but Mathias nwere bigger platform and ọkwụ na center of Igbo land wee nwee ike na-efesi ndị a. Anyị nọkwa the other day last week, the man anọ n'etiti ụlọ oke amara mma oke ochie sie cloud ka ọ na-achọ ka ọ gịnị tinyekwa maịk n'olu n'ime na kwuwe ihe ọmụkwa na ọdịrọ possible amamma okwu onye Mathias na-achọzi ọlụ achọ jekwe tụwa dị gaa ya aka mana o chefuzie na Mathias na-achọ ụdị ihe a achọ since so the agwụ kpụpụta ya dị ya to me the man just were opportunity a wee kpụọ onwe ya n'ala amara na mma okwu that nke Mathias gbawa ọsọ ịmakwana that challenge. I was looking up to that for a very long time. I was looking forward to it. Ka mmalụ kene ka o esi mee at the end of the day prove where the whole thing like we always know anyway. Prove why right, which is not jogbu onwe, because this type of thing ndị ụka na-eme all the time. You have gotten to a point whereby you feel like an emezi and the pastor and the joker now. Only go to the level of onye ụka fu onwe okpuchieru ifele juiru because he has nothing to show for. Understand? Ndị be anyị elugo to the point ọ ga-awụ oluo by now. Isi mmadụ na ị na-efe Jesus, ị na-ezo ezo na-ekwu because we are in the age of knowing, not believing. Believing agago. So the man luo obiaro onwere insolence like mkpari iwetu onwe ya na mmadụ iwetu kama ọ ya focus na ọkwa na lane ya ahụ ifuru odo na ụka ọlụ ifuru ọdị warehouse ebe a ya ewelu ọwụ na ebe a na-akpata ya ụlọ ebe a na-adọmpụ recycling ma anything ifuru iwe oji elụọ warehouse jene ekpọ ndị mmadụ na-asara isi eche m ọbịa o bidogoro na mbọsị Mathias bịa a day before ka ọ wetara ya leta afọ m everything na live video Mathias na-eme o nwere eche wele na-achọkwa this man si na challenge ka ọchị ya bịa na set go ọnwụ na ọ mekọtara emenye anyway achọrọ m ikwu ihe ọ ga anyị na-afụ ma donamist ndị a na-achụ ike klọchis yenu etetere m n'ụtụtụ bụ ite iji mfụ donamist ebe ọchịcha klọchis dịcha ọfụ amara m at this age na onye ọ na-amụtago nwa like Mathias nwere nwa these people the people dị serious na fight ka ụmụ ha data n'afọ nwata ka si atụla anyị ka anyị da pass na that lies to our next generation. But among people like Donamis them. Ndị anaghị apụtara we atịtacha crushes ịmụkwana no crushes iji na-achọ gote iji eme register. Amara m ihe chọrọ ya achieve with those things. I na-asị na shame unto these people, shame unto ndị a na-eje ụka. This man a na-akpọ Jerry tie this tournament ọbịazi na aka ya akara ka a na-eri ngwụrọ kedizi ha afa ka ebe ọ nọs afro Jerry afro Jesus ka oso Jesus na Jerusalem I don't know time erugo mgbe ndị be anyị etete n'ụlọ mara na a na-egwu ndị be anyị well for very long time. The real sick people nọ n'ụlọ ọgwụ ndị arụ adụrụ nọ n'ụlọ ọgwụ ndị nọkwụnkwa anwụ na mọchụarị kaba na anọ onye ọnwụ na-eji wee narị nji n'ụlọ ụka a sị na agwọrọ ọya arụ dị onye ahụ bifọ. Amara m ihe kpatara ofeke dibịa ofeke pastọ na-emetụ nwaanyị dị ime aka na-eti ya mmanụ. And let me remind you that olive oil a na-use na banya abụrụkwa the correct one. Ya ahụ groundnut oil, sunflower oil ka agbanyere di ya mmadụ a na-eti ya nwaanyị dị ime. Ụmụ nwaanyị dị ime di were apụba abịa di ya na ọ na line somebody amụrụ nwa amara ka ụmụazị si eme ọnọrọ na marriage a na-ete in the name of Jesus ọ na-ete gị dịtịn ụna na-aga one by one ụna na-agaba one by one ịmara ka afọ ime si adị ọ bụrụ ịtụrụ ime o nwere access to nwaanyị dị ime before mana iwe in the name of Jesus Christ na kọmiti alụ afọ ime ọhụrụ ịtụwa inwere time inwere the power imetụ ya aka as long as na ọ bụrụ ịtụwa nwaanyị ahụ ime inwere right imetụ data afọ ime aka because it doesn't belong to you whatsoever.
but eji ụka wee na-eme alụ dị iche iche na be anyị. Nwaanyị dị ime luo odowelu pastọ arụ ya, pastọ na-ebi ya aka n'afọ for what? These are the things mụnwa stop godu. Mụnwa stop godu. You can never try that shit. Yara ebu afọ ime mụnwa tụwa ya mebujelu pastọ for what? Pastọ na-agwa gị na ọ virgin na ọnụrụ nwaanyị, ijekwe di ya, ijekwe ị na-accept idea, advice from ofeke. Kedu ihe ofeke ga-enye gị? Kedu ihe ofeke ga-agwa gị? Kedu advice ị ga-enwe n'ofeke? N'ụtụtụ a ka ma nwunye m pụta sị na ọ eje kpọrọ nwa m na ya eje na ọ na-achọ skuul ka tinye nwa m na skuul. Si ya nwunye erube 2 years na ọ ewekwu ndidi. Na ọ ewekwu ka nwa atolitekwuo. At least amụọ ụmụazị ebidogoro gwuwe egwu n'ụlọ, kwuo okwu before wee gaa skuul. A na-ekwuzi na a na-adọmpụ dị nwa 6 months, 1 year na school. That's not my kind of thing. Ị ga-anọgodo study ya nwa gị kwuo okwu ma ka o si eme gbalụ ma ọ natakwa, because ebe a abụrụ obodo oyibo, be anyị abụrụ obodo oyibo ebe kamera ma everything na-alụ ọrụ. Anyị na-afụ a lot of things na-eme. So my point is that generation kịta na ụmụ nwaanyị kịta na ihe gbadoro anya ndị a na they do what other people do. Anyị na-eme things ada work. Ụmụ nwaanyị be anyị niile na ị ga-guide afa, because this ibe a nọkarị n'ụlọ ụka ụmụ nwaanyị. Enyi nwoke ọbụla nọ na chọọchị nwere ibe ọ na-ebenefit ya ọ efulefu ofeke. All these pastors na-preach maka Jesus n'ala Igbo, we will face them squarely. Somebody like Brother Chibo them. All those people na-apụta were Bible na-atụrụ ndị be anyị asị every time and then. Oh wow, what the more dangerous than ndị na-atọ mmadụ? What the more dangerous than ndị a na-ele ọgwụ, ndị a na-ele fake medicine? You try put on a live video. What the more dangerous than ndị a na-ele bad fake medicine na head bridge? So our people are going through a lot. Understand? These people are just enriching themselves for the expense of Ndebai. Okay, the fact is that today only one up Mathias no, because Mathias na one Ndebai Ezeaku. On if I made today, just also this one or no meru nanya. Why is it that man baloso? That's my own point. Kedebe Jerino. And don't nyama debate, nyama challenge. Mathias work the time. Organize ndị arụ adọrọ ndị anyị nwa ndị anyị fụ anya nke abụrụ arrange na efu everything or chikover day before. One day ndị a nwekwuri hope. These people have hope that na aka ga-akị ọkwala. They went there. Na-echezi this man ka ọ bịa the man adọrọ. What a disgrace to the body of Christ. What a disgrace to the body of Christ. Because you guys are send the request hoping when them update. So because my brother Ndebai is high time. One rapport the messenger. Take the message. Many of you guys hate the Mathias, but take the message. Let the meaning, let the message make meaning to you. Forget is there the messenger. Because now you know kind of the king without any spiritual power. Now you know for 10 years now, I've been Jesus for anything. People will name normal things, they be their normal life, this successful without going to church. That papa this year governor can on a dunamis now the other day. You have to go. So even the abroad reality. Ndị n'obodo oyibo ụmụnna anyị n'obodo oyibo na-support this thing. Arụ nwa ya eje ụlọ ọgwụ. Unu tụta ego nye pastọ. Why na unu atụtara ego rụọ ụlọ ọgwụ ebe ụmụ nwaanyị Igbo ọwụna na-amụ nwa free. N'obodo ahụ Sweden, n'obodo ahụ Europe. As long as na-ewe a citizen, ị ga-amụ nwa free. Whether my etiri 100 liters of blood, whether my awaga afọ kufute nwa or free. Whether me move self delivery free, anything will free. Okay, mukwa nwa nke no lokwa dia ga-enye gị lunch, nye gị nri ụtụtụ till the day ga arap hospital. Onya ka iju all citizen of that country. Yes. Onya make
Yes. Mana as a citizen of Nigeria, ke iri ikete, kedu ihe wu ya own. Anyị wee jụọ obodo oyibo na ọnọbodo oyibo na-agwa unu ka esi eme ya. Ndị be anyị enyi amara mmụọ ndị Amerịka ka ọ kacha Joseph. Ndị be anyị enyi na Amerịka sef. Lada Afghanistan. Amerịka na-claim na ọ number one citizen. Ọ na onwere iwu unu nwụtara ya. As an American citizen, wetenu that copy and that thing. Ka unu bịa paste. Mee copy and paste. Unu copy etu ahụ dị na Amerịka. Unu bịa paste ihe na be anyị. Ọ ihe ndị be anyị need. Yes. This modern world now. They don't need receive your healing, receive your miracle. You don't need it. Ọ bụ na mpụọ ngosi unu ka ụlọ ọgwụ si adị. Ejike na Germany, obi nọ here na Germany, nọ England. British citizen ma ha pụọ forward. Enwere onye na-receive healing there. Ifefa na-eme yasi they play the show. Arụ nwaanyị ji ụlọ ọgwụ ịṅụzi na olive oil. O nwere one man mma na ụlọ olive oil ka arụ na-anwụ ya. By the time eje ụlọ ọgwụ asịsa na olive oil asachighị obi like oil ahụ the fat adịgo too much because the man na-aṅụ ya on a daily basis. Ya ọnwụ pụọ the oil wee bee ya arụ. Ndị a damages niile a na-eme. Ndị a damages niile a na-eme you will never see it. Mana ndị ọfụ ụka na-ego oil na-ego handkerchief. Ihe niile ndị a experience chego me before. Experience go me ebe a na-use oil ma handkerchief ma ọ dị bango. Ọ mgbe nna na Nigeria each person ọhụrụ na mfụ why ọ dị echi bango enwere nke ndị Mountain of Fire different churches nwere their own. Ị ga-afụ mmadụ ọgbara 5 different churches n'aka. While na pastor na-elesi gị datin ji escort aga. Inside escort ahụ all bulletproof car. O nwekwa escort hilos sokwu ya aga. Is no wickedness. N'anya anya Pastor Suleman agbara ya egbe ihe sevuru ya bulletproof car 7 men down. 7 gunmen down. They gunned them down ndị polisi gbagbuo mmadụ 7 unu n'ụda aka. Ihe sevuru ya na ezinụlọ ya wụ bulletproof car by science nwa bekee. Most of them nọ na powerful moto alụ German machine or Japanese machine dị bad. O nwere ka ịgbagide ya egbe ka ọ baa never. And ịgbagode ya na taya a ga-ebupụ ya narị yourself. Taya ahụ will not go down. All customized, all special made by ego offering ị na-egosi ike eji mee. You know, but gụnwa na onwe gị ị na-receive miracle. Nyanwa na onwe prepare onwe equip onwe ka president of obodo. Na-erigo unu eri but unu like ya unu etete n'ụlọ unu like ya unu remain the same. Unu afụ ka o si mee yesterday. Ndị akpụrụ isi ifụ ndị ada ngwụlọ they came they still go back without no miracle. Understand? Ebe ejiri miracle na nwere ya receive miracle ya yesterday. Nke ahụ nke I suppose ịdị sure n'anya anyị but it never happened. So kọrọ m etu a obi isi ike waja mmụọ na-apụ apụ. So ka m gbado ya dị a anyị ghara ekwugbo ụwa anyị na-ekwu but seeing is believing. Onwe ụzọ anyị ga na-adọga ihe tego nna m zachara abaza ezecheta onwe ya wee jụọ nna m kedu ibe ya bụ abịa ahụ fụtara epele m mpe wee jụọ anya bụ kedu ebe abịa fụtara ọchị m na ndị mmadụ aghọtara nya bụ aba na ndị mmadụ na-ewe ya bụ aba n'ọbụ ucheta onwe gị sọsọ ọchị m wa na ezicheta onwe ya bụ ezicheta ndị ọ na-achị ezicheta obodo ọ na-achị ịhụrụ ka nwoke Dubai chetara Dubai lụọ Dubai ọdụlụ ndubebe mma yatala nwoke kedu abịa kedu obodo ọ bụrụ Hong Kong o nwere other one dụkwa that side a very small country kwa alụmalụ mma wee chetara m biko Bahrain kwa side Kuwait that side after ka Hong Kong kedu aba this place yetago but anyway whatever obodo ọbụla dị mma ibe na-aga mma ndụ na-achị chetara onwe wee lụọ obodo
ọrịa bụ ihe onye ahụ wafụtara eze jeta onwe ya ọ jọgburu onwe ya na anyị bụ ndị Igbo anyị chetara onwe anyị ọba ibe na-eme anyị iwe nwa agwọ na-akpụ ya cheta wụrala anyị n'etiti ụka anyị na-agba anyị na-ata anyị yadego ọ bụrụ ma chalenji Mathias Ezeaku wefụtara ama m na pastọ ga-agba ọsọ na wee were ma idea ọ ga-agba ọsọ na nwere ihe na-eme na yadego ọjọọ ọsọ ịma na ochie na oyi Mathias egwu Mathias agba ugwu ọ mara na Mathias emego sọ chalenji bifo na onwego pastọ chalenji Mathias ikpolu ma ndụ arụ dade nwaanyị kpekọtara ekpere ile wụọ ya n'ala makwana ndị abịa na dị eriro nni wa mee fasting 3 days n'iwu ndị arụ adụrụ ruo darkness ụfọdụ nọziri ụfọdụ chọziri ịnwụ anwụ that day because agụụ is most of them na ihe mere na ndị ụka enwere ibele kene ibe a na-aga were achọ Chukwu a ga-ebu ọnụ a ga-agụ egwu a ga-eme ekpere a ga-eme ọpịpịa dị iche iche ị ga-edina n'okwute ị ga-edina na njin moto ị ga-edina na wilderness ka e wee uchukwu anya onye arụ na aya onye ọkịlị mgbawa isi na-eme inye ọpịpịa ọ ga nọ na-enwe ọkịlị mgbawa isi agbawa ya isi. That is why science anaghị ama sayensị aka ọ na-ayakwara anaghị ịbata ewere ọbara nyoo kpamụ ọ bụrụ nke agha amụ anyị manarụ mafia ọ bụrụ nke agha ache ya mkpụrụọgwụ streta wa awụ ya mkpụrụọgwụ na arụ n'ele ị na-ahụ ya anya mana asistansị na mana robot na-eme operation n'obodo a robot ndị ọcha alụgo teknọlọji robot abịawa ga-afụ kwachie already now all the day everything these guys are innovating, they are progressing every day. Oh, one melindo dola anyị mma ọdụ mwe ama agwa ndụ mmadụ na-ekene anyị okirikiri your environment ịgwa m nwere anything religion lụfụtara none onwere any single thing religion lụfụtara as far as I'm concerned ka anyị nọwa iwe ishe ma na-ekene anya na okirikiri ịghabụ iwe technology Engineer Samson, you are this in the technical issue. Please, may update. Ihe mkpara ndị mmadụ ji wee dụ ndụ mmadụ ji welu wee na-eme ọgọ mmadụ ji wee nọlụ mma ọ sayensị nyere anyị teknọlọji nyere anyị mana ị na-agwa ndị be anyị ka connect ya with reality na-akọ yawu yawu amara m iwe a kpọrọ God emejie wee wuchi ya n'ụfụlụ asịrị m onye mere God mana uche godo ya onwere m na-abụ na akọ onwere m na-abụ na na-akọwale about a couple of days ago. Last year, there's nothing wrong in being aware. Awareness. This year, now the problem in the religion melange you na kereba na mkpoto no or ebe no pause onwe iri aka ya na mgibe anyị na-ekwu ọdịbe na. Please, Engineer Simon and the Mama 3 girls, who need him update. Phone updated. Wele m na onwe na akọwale ka ndụ shiwedo kowa anụma shiwedo. Nsia simplicity na my consciousness even na level do too high for the person. Nsia ka m wetu nete iwe ghọta ibe na-ekwu. Nwesia awareness. No one ekwu awareness. Male ibe na-eme n'akụkụ n'okirikiri na ọ matara nne. If you are not aware, that is when you are making mistake. No, ibe Christianity tell anyị ya, o mere anyị ya adọrọzi aware. Nsi na ịbanugo moto na-agba oke speed, ọ sị m ka ezi. Na ọbanugo moto na-agba oke speed, nsi oke speed ahụ ọ na-agba. Kedu ibe ghọtara? Ọ sị m na egwu bali arụ, in fact na ọmara na speed karịrị, nsi oke. Not because of lack of no even in agba okay speed o emeghị imando aware no religion melanyi because now when you are speeding too much you join the scenery go na ogbe niile abụla obiwe agwọtọkọ ịma nwe ike observe iwe na-emeni iwe na-agani mana ọ bụrụ na ịba na moto ọ na-ejele onwe ya ije nwa ọgala o dere igugu elenu obumagara si eje you now observe things
You see, I become an observer. When you become aware, you become an observer. But always do that aware. So look what call all you Christianity melanye wundi Igbo. Umelanya anya na say aju aoju. Mmadu kwute na achile ya achi yare nwe ike ju nwe aju because na you were not aware. You are not aware. You got to call. Ibanye go ogun ya na aba na egbotogo. Osuwa jagbara gbagbara. Isokoli osuwa jagbara gbagbara. I see that they speak in donkey. Yara I just strong in they speak. Get the value. Get the value. Not because now Pastor G.O. called that the G.O. now. It's so well, you know, Pulile na gagali. Yet I go, I don't know every day. Get the value. Or because that, I had to aware. But when you become aware, all that's that bagbara. The bully, he gained the man even one I call Banza, no matter you know, but all because of or lack of awareness. Oh my through this platform, I think on an impact, people are beginning to, you know, get somehow, you know, enlightened. You might look as if I am with a population, but I am with a population. Because on our permeate deeply, yet I go into people's mind. Yet I go, people are beginning to yet I go juju. Unfortunately, then came in Anambra State, Governor Ijene na Koyo Julian, Pastor Nete can world clutches, you know. If I'm disappointed, never to lose the donor. He came in Anambra State by Governor Pastor Nete, world clutches. Now, of a square, am I right? Something like that. Everyone a crusade. Governor Soludo Jene, see now awful miracle, not like a miracle. Nah, you governor, you a professor. Let I go. I was going to go banking system in Nigeria of a lot more. Basically, na finish illusion. He didn't type berry, Vulamu Kish, where Vamo. Futa, me abracata bra. Bulu clutches, Nandoma de Equator. Mijana Hospital, which is General Hospital now, teaching hospital. Ijene Wundo Yana Yakalele. Inaya can the arcade Bendo Kulongolonda region with Jacanele. How good could I bike Belentama, Numu Noker and Nomu Umu Nawayani, Julubanu, Noka, Anambra State, Nina, Anibonina, bike Belenkita, bike Bele for the region with Jacanco. Befton Bela. No, be a crusade. I can even acquire my brother. Only Ojabulu then Nanjoshibu and Kapunishi. On Obama liberation on wine 18, Bungalong, I and 8, yeah. So many room, my mother, Melele. Only time I left up for an ending of Jesus, Buwelegola. Aklo, I can accept the religion. Yet and it is beginning to happen. Because the river acquire. Buy what to call out what to come na gaga. Only what I can about Joku or from Nigeria. Only me walker. Even one no yanua. Westia, even him or should not one of one notice no quadro. Westia and can never wash him a Westia good around now by him. She na one with God is majority. She okay with the God the majority, and we will go to kiss you no low quadro. Wefta Shenekene, Macona Ashko, Shenekene, obodo nọ ya onwere ibe eji ọkụ eme n'obodo ọkụ na-agagbu ọkụ dụkọrọ mmiri gosiwie signages niile etinyechara ọkụ everywhere without headlamp ị ga na-ele onwe moto the amount of electricity the brightness of ọkụ dị n'obodo I wish him that God will do it for Nigeria. God today. Share which God are you talking about? Yes. I will take him even na God today. God will heal anya. Now even the men enjoy n'obodo ebibe will hand of man. Oyo mmadụ ji aka wee lụ ka ya ta keneke isi ahụ Ogobi. On network mo ko nke. Ogobi.
Okay, I can network our brother go be a court go because one number only try but I go please. My update ya or man onye ọbụla na-emere update mama 3 girls please I say give me the update I don't sure name because how can I disconnect engineer Simon the same thing Mazi you see the same thing you see we need to learn how to update our phones you know yeah Mazi you see nke ya court go na phone ya draw updated once you update the phone now he got but here that is the only thing German I name but because the moment your profile Facebook profile need the updating, opening update the other page get affect. Same goes to the page. So on your check first, the first thing you get is check your phone. This one your Facebook and the messenger they updated. Other apps you got updated there. Update these two key when we keep but I'm here. Open but I'm like more now. Open a member update now. Man bring more people in. You know? Man bring more people in here. Then for Mama 3 girls, you can use your profile. Since your page but check your profile. Your profile they updated, you use when you send the request. You can come in and talk. So become one of them may update first na your phone, update your phone. Or put a you don't go come here. Also, they charge and a million. If you want in and see the more to work or the bella down. So may update. So I lost to the voice of our brother Obi. I had a check return. I'm on more battery phone issue. So we're waiting for him to return back or complete everyone. If I know our brother Mathias need to be protected. I got protect here. Then support and if one good something. But so was I say I'm gonna get and if one and the very open. I need this support. Every woman and the body has support here. Because long when they try to support to Jesus, I had to about body. Mana be ready support to our brother and if one and because how can I make 5 1? A lot of people want to Mathias Ezeaku even run a bad something about him. Everybody can do good of him. If you know when the butcher na phone, one number than a man NGR so Marom Botania. Then when they visit and a melody. No, the Messia T. Come on, over by Levi's in any other panya. The quick going on your team, you never get back. Man, I'll probably Levi's there, and know the near 100%. And though somebody's stone group, not the transparent. One thing no one mother transparent they wish you and one believe in so much love with Jesus Christ more than a human being, more love for God more than a human being. Avoid the other person, but they wish you. Our brother hello, sir. Udo, the mighty you stream update, please. Udo, my brother okay. I'm very happy today, Shaba. About our program. I will follow my goodness. Oh, man, what was the program? Good name. I think look with food. Well, yeah, this issue of Mathias of 18, after brother, Nibo. Well, the guy is doing a very good job. You understand? To my own side, man, problem on the the aggressiveness. OGSO, here on them, and which is number one, totally very, very wrong to my own side of view. I'm not going to give you. And I'm not going to have the number. I need to tell you. You see, a lot of people, dignitaries, Nanibo, and yet women, Ndibo, a peace and a loving nation. And I don't so. You must understand. If actually because of now one nigga joker. Go on name woman. If you don't know women, or you want you on a name, and if I don't want, or no, Apple, Jesus, get an eye. I don't want an Igbo. If you don't want an Igbo. If you know, but they're not calling Igbo in it. If they Jaban, but you see an Igbo in a hour, and you joke and a fire, Mamutu, you wouldn't do. Even I started yesterday, I Pastor Jelly, Jigarabia, telling the Bana woman, and I send the
na ha mere ndị Igbo na fire ata you know, issues like that. On another them piece of the way the guys are represent and none of all those things. So now problem with him. Most of all the fun are fight and most of all these things are not only really well. That is one thing I want you guys to understand. Now this in the government, all these things in on you. You understand? How they are all these things, which one probably before now. And medical cannot lie for you. When I got Kalia, the extent of people what Alia, and my bomb on our law. Now, events are all the cancer, I look a good jail, now the family in you. Man, Opota, you two are the old people, and they voting on about the books and all more the king of book. And so these are the problems I know with that boy. And he's a very young boy, just 36 years old. You understand? So no one are very diplomatic, and when he presents himself to say, people begin to look at him. He can hardly see maybe a prominent person who knew. He has to check with Mathias. That is this one thing I want you to understand. Man, now no. It's not done. So no one will be diplomatic weapon. Look if I will not they not going to accuse the men of then people will give him a listening ears. So that's the only thing, Mama, by the way. I'm not going to the number. He's doing a very good job. You understand? At least he make and that science and technology do. This is the way forward of life these days. And Jesus no way the law. You must give for him, if I know we are just disturbing ourselves. All these things. But one of these days, if you don't believe, no what? We believe we need to more in the moment, more in the joke, more in the court. If you don't believe, we feel that. So we will for the new man. I can just come over today. You have a program like this. Let me contribute my quota because I follow you guys. Go out as you go. My wife's TV, program on Nine. Who say put on the book on. But I put an apology of Jesus or Jesus way. Jesus, how long would we keep saying all these things? I be cotton as we will think of how to move our place, go forward. Don't have finance and dog. Then I walk in the power like how. You understand? So I want to found out someone about the Yoruba. They are still our brothers. So we fully go if you also one day. Okay, so what, brother? If I go if I don't know one page, I buy a neighbor if Ezeaku na the right direction, I could see so. So, Oku, I don't even need mana before I apple. I will some things in Tokaki added to more. I told maybe I survived if I could for that Ezeaku more no Ezeaku. Man, I'm even talking idea. If you go, I if you believe in a Mathias name, Kedesi we for a make way like it. Okay, like now, that NGO people, OGA, another like that NGO, you didn't let another who would you know, you understand? Bona, Mandoli Bude na only Budu novel. I don't have to go more novel with the for now, and I didn't want to move with them and the fibroid and all those things. And I want to talk to Malo Waja. People have been doing all those things for him. Can be a sort of kid I back there from this question. I sing just temple series with Mathias in and Macani good link on a man I like. I talk and keep with on a may like it. How one and the mother, they may be more about them, make I wear Cordilla is okay, like you two are now. On half that one mother. I'm waiting about the civil. No one have one mother. Now the way forward of this generation I know me go science and take all you want to think that I will see what you may put out. You do with the baby. If I get a baby kita now, Funa Bella Kita, no fact, we may be a woman. That's the one thing. And no one know when you put about the mother bad that now. No, but I want to know fatter. No, we have an roll. No, yeah, the youth of that villages in empowerment is a very, very good point on them. And I love it so very well. People are not thinking towards the direction before. People may feel I know what they go say now, they trouble. But in an opposition,
a working environment. There can be people can be productive. Like this man on the embassy. Who fast in the embassy born and seaman oil. Sorry. I didn't give part that a lot of people. Now long labor. Always sort of empowerment. And Mathias no way to about the one even in China. These are the things that give people job. Men don't want to want everybody auto. You don't want no help with that. Ọ na major account, but open nke ma akwụkwọ nke nwa ahụ pụta on Monday, ndị ekpebe ekpele on Tuesday, ndị na-ekpe ekpele on Friday, ndị na-ekpe ekpele. It is nonsense. Ọ mbọsị oke dị mụ ka ya. Three those weeks of Igbo maka isu Igbo video ahụ ike cut. They use more of Igbo. Okay, so pụta mbọsị ụka eje m ụka mbọsị anyị eje ọrụ eje m ọrụ adị m agha ọrụ m adị ife m ji eli nri adị m agha ịghọtago. So nye nwa na onwe ife na-agba ndị mmadụ si anyị na ife anyị emedo mma obodo ọbụla ejelu n'ala Igbo kịta si nwee mmụọ ebe a na-alụ ọrụ ndị mmadụ anyị nwee ọrụ na-alụ onye ọbụla adụ nwe aka ọrụ do bizi na-eme ife at least that area obi na-atọ m ụtọ ma ọ na-ekwu those things. Thank you very much. Now, if I na-eme na page a ife eziokwu, yes, mmere a little time, achọrọ m isi na ife ikwu abụrụ eziokwu ọ na-asị mana mmere a little time ka ime ka research for it. Achọrọ m ka iweta a single video ebe Mathias pụtara na ọ na kamera si na ndị Igbo niile ya anwụ like you said here. Achọrọ m ka research ama na ya eweta video ebe okwu sochete nke iple egodi ya ka anyị soro ịnụ. Achọrọ m isi na ife anyị bụ abụrụ eziokwu mana m chọrọ ka iple dị ka iwelu some minutes our brother na-ekwu okwu iwelu some minutes chọgodi the video ma na ya afụ ya ebe okwu na ndị Igbo niile ya anwụ like he said. I want to see that video. O nwere ebe mgbago okwu dịrị ebe a na-ele akpati ozu bụ na ndị Christians ya anwụ. Sorry, ọ ife nchekwu bụ na ndị ọbụrụ ndị Igbo nọ ndị Christian ndị Christians yes na pancha ya anwụ na onye ọsị ga ebido ilewe akpati ozu. Ụmụ nwanne nwoke ya na moto mgbe okay, thank you very much. I'm aghọtago m nke ị na-ekwu afọ m nke a masị video. Now, ife dị chọọ ka ngwa anyị n'aka ịghọta ya bụ na ọ na-adị mma ka anyị na-ekwu eziokwu hapụ n'eziokwu. Ife dị si na ọ na-adị mma ka anyị na-ekwu n'eziokwu Igbo n'ọsọ eziokwu ya azụ nwaanyị ndụ ada agba eziokwu ngwa ya ji ebe a na-ele akpati ozu enwere tinsi okwu bifo ọdụ ajụjụ ọ sọrọ na ndị Christian ya anwụ. If you do a question, you watch the video of Maka call ya call. If you do a question, if you do question more do, and we face question more do before say onye na-eme video to ọ na ọ bụrụ ọnwụ ka ọ ya anwụ ndị mmadụ ji elu akpati ozu onwe ife okwu ka ife okwu ọ sọrọ na ndị Christian ya akwu. That man, ọ dụrụ ya ka dị ọkwọnya na ebe a na-ele akpati ozu ebe a dị man ọzọ gwa ya ka nọ na-ele akpati ozu ebe a. Yes, that video has up to the man see upon Yan Lapa Tuesday, upon Yan by the man of where just see no Yanele. Who is your name for only book will, but I guess that Uzi, all those things are going. But I mean, okay, thank you very much. I'm is good point. Yes, Since he's in even look at even in Opus there. My life is there. Up here from the video now, each year's decade of man because of that, the one. Ọ bụ na ị getara ọfụma ikwu because if anyị kwu kịta na ịfụrụ na otu o si dị n'obi mana achọrọ nka njiri aka correct ya na ọ bụrụ ife okwu achọrọ nke ijiri aka ya mmalụ na ife a bụrụ ife okwu mana before ijebe ife okwu bịa bụ after ka ọ jụsị the man ọbịa na-ele apịtị ozu the man si ya o wee sị ya onye na-eje ụka arụ na anwụ a na-ele olive oil nya nwa kedu ife ọzọ ya bụ the person's portion the man si ya na ọnwụ o wee sị ya nyalụba akpati ozu silụba akpati ozu na ndị be anyị na-eje n'ụlọ ụka aṅụ olive oil fe echezi na onye ọbụla na-eji aṅụ olive oil n'ụlọ ụka ya aṅụ so mana nchọ ka ije nenegharị anya iwee chi ya wee gbalụ na ọsọrọ na ndị Igbo ya anwụ and ọsọrọ na ndị Christian ya anwụ kama na ụmụ nwanne anyị na-eme blogging bụziri otu siba na ọsị na ndị mmadụ ya anwụ because na ba chọrọ ikwu eziokwu. Now let's bring it to ife Ebuka kwuru last 2 weeks. Ebuka Obi pụtara Bible debe n'iru ọrụ ya sị na ndị ọbụla na-ekwu ndị blọga na-ekwu okwu against ya ahụ na onye ọbụla kwu okwu against mgbe a na-eme ibe arejilovet ya na onye ahịa onye ji ndụ mmadụ mba chere ka m bịa you watch the video my brother yes you watch ebe the Bible wee sị na onye ọbụla na-ekwu about it na social media na that person ahịa ahụ
watch the video ahụ. I watch the the story. Onyelu prophecy maka plate number KJA and ọbụrụ maka KJA okwu gị before KJA ndị mmadụ wee na-ekwu okwu wee Bible in the morning wee sị na onye ọbụla bụ blọd ji aha ya wee na-ekwu okwu na the person ga-anwụ and na ndị a ga-anwụ ọ bụ na ndụ dị ya n'aka ọ na-ewepụ na ndụ ndị mmadụ. Mesịrị ka m nene vidio ahụ ka m jee cheki the video nene. Okay, now before I just check the video, such a okwu mma against ụmụ nwanne ndị Igbo. But it's not a good okay, thank you very much. Can I tell you to if I never the machine secret that sincerely na such talk bad mma. Mmadụ pụtakwu na mmadụ ibe ya anwụ ife ahụ ezigbo ka ọnwụ because ife anyị na-eme okwu ife ndị Igbo ife Igbo ka Igbo dị mma ka a na-eme nche ngwago mgbe izi ife ahụ ife ndị Igbo ka ọ nọọ ka Igbo dị mma ka a na-eme onye ọha na-azọ ọ ya bụ because otu ntakwa maka Mathias na-ekwu sometimes eji ma ọ na-eme ọ na-azụ na ọbata be anyị ka be anyị duka o nwere ife ọ gwalụ mmiri enwe ilu ma onwere mmiri ji kwuo na na-eji obere ụmụazị akpụ ụmụazị etu mmanụ mgbe agha were mee ọgwụ ego ma something like that. Mathias pụta kwuo na onye ọnwụna na-akọdo ala Igbo na ọ ya esere nya na onye ahụ ọsapụ na bụ ndị Igbo be ya na-akpọnasị onwezi onye na-ekwu anata unu ịghọtago kpọzi ebe anyị asị is a very good point. Ọ ya very good thing na ọgwụ okwu ya na mmiri enwere na-enwe one or two this thing. There is no problem. Thank you very much. Yes. I'm telling you, ama m ife m na-eme mali ife na gwara na m eje ụka otu ụka nke mụ ma ama m etu esi ga m eje ụka nke ahụ na-aya m n'emume olive oil ghọtago ahụ na-aya m nde goro pastọ nwanya kpere m ekpere ahụ na-aya m eje m ụlọ ọgwụ n'ife kwesịrị ime asị human being a na-emekwatara bụ eje obodo Igbo mkpa ndị ọcha si eme ọdastan bata ndị be anyị ọgwụ wayo ndị pastọ wayo apụtaziri n'obozi ebe eche na-aghasasị ya mgbe ụka bido na be anyị ndị ọcha wetara ụka ọfa wetachara anyị dịsi ụlọ ọgwụ ifuru anyị na-eje today na ọkụ ma ife niile ndọta wetasiara anyị ife mmadụ ga-eji bi ụwata anyị nwere nwaanyị bazi tụkwazi ọda wee ra firikwazie n'aka na-ekpe ekpere mmiri ego isi n'elu da mgbe eme is not done like that. It's not done like that. Okay. Agwatara m yes. Thank you. Aka nwetu ndị na-ekwu eziokwu na-eprezentị onwe as Christian mana ịwa onye omenala na-emesịa kịta ihe abata ị bụrụ onye omenala afọ m dị ebe a na mafụtara ya ịnọ live ọchịchị ọ dị dark ana m afụ mgbe m na-enwe m zaba ha ma afụ onwe nka m na-afụ na netwọk jos achọrọ m ịma afa jos gwagoro ime ka mbụoli mma ọmụ sendị alụ ya afụ ya kịta injinia Simeon Uchendu ya afụ ya ebe a injinia Simeon Uchendu na onye bụ Uchendu a ka ewu Uchendu nna m dị ebe ahụ oke afa gị nwekwara ka afọ Igbo afọ Igbo m mgbe a mụrụ agba afọ Igbo ebe afọ m ọwụ Simeon Engineer Simeon onwe onye Igbo ọbụla afọ Igbo onwe onye Igbo jee jụọ nna ha ihe bụ afa Igbo gị nwa kama na ifetara na-akpọzi afọ oyibo faka nkụ ndị be anyị na-aha aza afọ nwaji ka ndụ ya anya ịma na oge nna mụtara anyị nwa bido jewe ụka ihe anyị ji wee mara ha bụ afọ oyibo ọ dị so hard na nke nwa ịma afọ Igbo nna gị kama ị ga-anụ papa jee ebe papa John jee ebe papa Christopher mana ajụzi afọ Igbo ohe ifụ na ọ ya afịa ahụ mana ha nwere afọ Igbo mana ije kwue nna gị jụọ ya papa kedu ihe bụ afọ Igbo ma ọ gwa gị ịghọtara ọ chọrọ ịgwa m afọ Igbo ọ chọrọ ka m bụere ya dị ya mma Simeon there is no problem. Thank you. You see Ghana, please. Because one more person can close. You can make one or two things. You see Ghana, Mama Triti and other people send requests. Ndị be anyị si na
okwu ọbụla a na-asa anyị na ọ naghị ebi ngwa ngwa. Mana ọ bụ eziokwu. Buo dike mbọsị ọgụ ụlọ achọwa dike maka na onye ji nwanne wee manyachi ukwu ọnụ wee kpakpuola. Ike esi gbasara nwanne anyị nwoke Mathias Ezeaku since ka m na-afụ ihe n'efere mba ụwa which is na m bịara m kwuo ihe one before then oge nwanne anyị nwoke jere summit akwụkwọ afọ ana m ihe mere bịa na the early morning before ha ebido the program wee na Elijah of our own time na ọ dịkwizikwa is be on the lawn na ọ na-agbazi ọsọ because m nwafugo ihe chọrọ ime that yesterday ọ ma mecha bụkwala eziokwu na ọ gbara ọsọ ọ bụrụ na o believe na riri na o nwere ike ịgwọ onye ekpenta igwe onye isi ọfụ ụzọ igwe onye ngwụrọ ọgaba ije deme igwe onye okwuwe okwu igwe ndị na-aya ara adị ha mma kezi ihe ọzọ anyị na-echezi ọ nọkwa n'ihu wee nye na ntụziaka si kpọrọ all the medians enwere both CNN both BBC both ndị bloggers ihe dị egwu ga-eme gwa Mathias anyị ya mgbọs oge na ebe a ga-anọ mme ya. Let me tell you, ọ bụrụ na gọọmenti anyị na-arụ ọrụ that man kwesịrị ime gịnị ekwesịrị ka anwụdo ya. Of course 100% sure ekwesịrị ka anwụdo ya ka etinye ebe etiri others ka ọ bịa kọwa ka o wee ebe ike ya niile ọ na-etu ọnụ bịa mee ihe at least ka ndị ara benatanụ ọkwa ofu nwanne anyị nwoke lụrụ anyị ebe a na-ahazi ndị ara na ara karịrị onye isi since m ji wee bụrụ mmadụ I always say it o nwebeghị onye mmadụ mara afa ya mara ebe obi dara ngwọrọ gaa ije mana ana m ekene nwanne anyị nwoke because nkwucha onye ha bịara na my platform enwe platform ka anyị gbodozie ya. Ọ bụrụ na ọ nwere onye ịma maọbụ onye ifuru marụbe ya asị na oge nne m mụrụ ya na ọ dara ngwọrọ na o kpiri isi na ọ dara ogbu gwa m onye ọrụ ka anyị jee mee thorough investigation. Mma sị kere nnọọ Mathias bụ ihe bịara ọtụtụ ụmụ anwansi a na-eme beneta because oge o bidoro na-etinye ka mkpu tata anya ndị mmadụ emepe ego ndị mmadụ na-ajụzi ajụjụ Igbo na-ajụ ajụjụ na ọ bụghị oge niile zi and o nwere ihe m na-ekwu oftentimes na onye ọbụla na-ebu amụma oge ọbụla ọ na-ebu amụma onye eziri ose na abụọ ọmụma kwuru oge ọbụla efu ya oge ọbụla ọ na-ebu amụma onye eriri ose na abụọ si mee gịnị si were ọkpa chọọ ihe dị na mmiri atris ọ bụ na nwanne anyị nwoke dị convicted n'ihe ọ na-ekwu ọ gaghị na-azụ makwana ihe bụ casting ịcast ministry ya the fastest means mmadụ ji eji wee dị rich bụ imepe ministry. Ọ bụ ka anyị sị ka m buwere ndị mmadụ amụma today mụnwa my level na anụ so iji wee gbakwunye ya bụ okwu dịka isi wee kwu nwanne ya nwoke bụ Mathias Ezeaku weda na ụlọ ekwere weda na ụlọ ekweghị ọ na-emepe anya ọtụtụ ndị be anyị nwa maka gịnị ala adịrọ mma bụ uru ndị nze onweghị onye amara onye afa nne ya kama na ihe ehetekwa na-akpọkwa ya ma ọmị anyị ma anya elere mmanụ anya alụrụ alụ kama na ebe ndị west against nwanne anyị nwoke bụ na anyị niile amụrụ anyị n'ụlọ ụka amụrụ anyị mee anyị mmiri chukwu nke gosiri na anyị nwabụ gịnị na anyị nwabụ ndị ụka maka na onye ọbụla emere mmiri chukwu aba ya afa ozugbo abụrụgo onye ụka eji mgbanwe ghara ọgụ ọ bụghị ihe niile merenụ ka o ji ebukwata bikos ọ bụrụ na akụziri ndị be anyị usoro ụdị aha ụfọdụ ejeghị eme gịnị eji aghọtacha ya bikos ụfọdụ na-ahọtefe ya oke bikos ọ ka o si eme gịnị ka o si were aṅụrị ọṅụ n'ihe ọjọọ dakwasara nwanne ya ya bụ ihe ezichaghị ezi ka ngwa nke bụ eziokwu anyị nwabụ mmadụ ndị be anyị si na ebe bere ugbo bere ọ bụrụ mmadụ niile ka ha afụta ha sị na ha ma njezi ụka and ọ bụghị mmadụ niile ya afụta ha sị na ha ga-eje ụka mana ihe ọ na-iru
enlightenment and awareness. Mana ọ bụkwa ma ihe ọ na-eme, I really support him, most especially ihe o mere that yesterday. At least to the prove to the world na ọ bụ sọ n'Africa ka a ga na-ebu amụma ndị ngwuru a na-aga ije ndị ihe ma n'ụfọdụ mgbe obodo ọkwa popu anyị nwa nwere obere nsogbu ka ekwere ihe kpatara all the pastors enwere na Africa ejeghulum at least ka BBC ka Al Jazeera CNN ka o bụrụ ya bụ ihe ị na-agba na ọ bụrụ na Pastor Jerry nwere ikike ya bụ ihe ịmakwa ihe gara ime yesterday ụwa niile in fact o ji credit onwe ya high ranking in fact e nwere ike sef onye isi ala nwere ike ịbịa n'ụlọ ụka ya ka ha so onye isi ala ga-abịa n'ụlọ ụka ya ka o were anya ya bịa gịnị gwara onwe ihe nkiri onye ahụ dị ka agbalụ ka o bem otu a n'onu waja. Okay, thank you very much my brother. Ịmago nghọta dị n'iche mana ekene gị ọfụma n'ife itinye. So most important thing bụ na ndị mmadụ aftago na our brother Mathias Ezeaku na-akụzi so many things dị good, na-ekwu so many things dị good, but na presentation dị ife some people na like yes, I like that presentation. To me, what even for the wrong on that presentation, man, because now if I'm not to I will do like I did Jesus Naka. Him and Mathias is a liberator. Only a liberator or a preacher, a very little opportunity to teach you the truth. Yes, yes. I say I will do like I did Jesus. Nobody did Jesus now for him. If I even made so many people value Christian today. No, I'm going to Jesus when you go and like wouldn't the guy when you say I say. Now, so millions of our brothers and sisters, I can be money go to Imashimale. Now, if Jesus here, that means if I want to Jesus will be protected. What if you see me? Oh, what do you government? But I'm not talking of government. I just want to correct something new people. Always the man to man. The only person we need to question, the only person we need to hold responsible for Jesus. But I need to tell so many things. Even the man Jesus. Someone even below the capacity. Jesus, why? Jesus, where are you? Jesus, this. Because oh, no believe no I protect you. We give it to a question. We hold the question responsible. But if I go here right now, never so many people no you go mad jindufa. And they didn't do. They can protest. But the protest. I'm gonna president the other type of man. Mono and that local government chairman Amaribone. They will not start doing protests. Man, I protest against Jesus. As an among on the Ivane. Because no one Kuzila, I will not like I didn't naka. Open Kuzila, I push near no government. Okay, for example, the pastors now no spirit to our problem. Now spiritual husband so now spiritual whatever so many spirituality of a thing. Today, can I say I no pro Christianity to our problem, no government. Every Agua as social media, no government to our problem. Every pastor in Agua in a church, no that we have problem. He's not telling you no government, he's telling you no spirit, and we are telling you no spirit, no government. Now I'm not buying no spirit. So get here see where guy into. When people understand that now so go government in Nigeria, we now come out to face the government. Whenever when I do no government, some people no spirit, they are facing spirit. Or what I know spirit or letting spiritual items in a church, like you the fight the spirit. Can they buy a guy into? So if I'm Mathias see the that thing not there my accident or one video, see that Jesus here when they have no Jesus I could see who responsible when anything the terrible melon and do I one night because no can do I like go to an on to Mathias and I can't make young now. Mfutela na also mfu container bumoto adame bele kan je mfu container that dem survive and then take money work 7 times no so why I could go on time on my platform so why number Africa bundi ndu ndị I had ọchịchị ha fee n'aka ka ha chekwaba anyị nwa ana m kwuo often times because ọ bụrụ na
ndị ndu na ndị ọchịchị eme ka ihe dị mma. Ekwere m na ebe bele ugwu ebele, nsogbu niile anyị na-enwe ana onye teta ụra o jebe ebe ọ na-alụ ọrụ. Mana tata bụ na anyị believe na nsogbu anyị na ọ dị spiritual, which is I don't believe on that. But you believe, do you think na you any spiritual problem as ndị Igbo? No, anything they disturb why? Anyị ma na ihe bịa n'ihe gbasara ihe na-akọwa bụ ihe gbasara ọdịnala. Anyị Igbo like na mmadụ asị na ndị Igbo na practice spirituality. Ndị Igbo anaghị practice to spirituality. Mana mbọsị ọzọ anyị akọwa ya bụ ihe ọfụma. Anyị Igbo dị asọ. That's why maka buru gbuo onye mee ihe ana na-asọ ọsa asịsa, onye mete nsọ ana ọkpụ arụ, etu ndị gbuo si wetue. Mana tata ndị na-akọwa ihe gbasatara ọdịnala Igbo atọ nọ anaghị upside down sị na ndị Igbo na practice spirituality. Ndị Igbo adịghị practice spirituality because ndị Igbo dị spiritual and Igbo dị spiritual. Mana tata they have disgraced their land. Onye kpatara na onye amaghị ebe mmiri bido wee mara ya ama mmekwe ọ nọ kọ ya na waja biko ka nna gwagodi. Okay, ngwa, thank you very much. Mwa nọzi na mmechi na ya atọrọ anyị mbọsị tata ishua na owele nchi maka na aha akara aka adịghị eri nwa ngwụrọ rizikwa ka anyị apụtago ka anyị dozie ebe anyị ka Elijah of our time, because emeghe na video in the book of 1 Kings chapter 18 ihe mere oge nke Elijah na ndị amụma baje emekwa n'oge nke Mathias and Pastor Jerry. Ọ dịzie ka Elijah of our own time analiziri ọsọ agbado keberu ka ọ gara ka ọ gbata. Okay, thank you very much, my brother. Thank you. So, anyị kere Maazị UC very well. Maazị UC kwa nwanne anyị na-akụzi maka ife mgbọrọgwụ na mkpa akwụkwọ, so ọ bụrụ na ị na-esonye ya, ị na-egekwa ntị, ị afụkwa maka ebe ọ na-akụzi gbasara maka mgbọrọgwụ na mkpa akwụkwọ. Ife anyị kwesịrị iji wee na-agwọ ya na-edozi onwe anyị, ọ bụrụ nke jee ụlọ ọgwụ ilu asị gbagodi kaadị. Before the coming of Igbo people na buy, only Igbo ọbụla na-etiriti onwe ya ma arụmụbe ya. Yes. Before the coming of Igbo people na Igbo, only Igbo ọbụla dị educated, only Igbo ọbụla dị intelligent. Enwere ede eje apụta sị na arụ na nwunye na nọ ịba n'ọfịa ịkpara ife na nwunye. Even when we are growing up as students, anyị nwesị that little experience ịda ada nke ma aba n'ọfịa ịkpata ayo ililo ọkọ mefiọl ya 10 years ozugbo before ị na-anata ụlọ ọkpọkụgo. Anyị amazi na otu dị asị ibuli ejebe famasi kpọrọ ejebe famasi ga-eje gbanya ọgwụ tetanus ka ebe nke isi enyi egwu na-arụ ilu ebe anyị spend ego ife niile aka ndị ọcha alụ ụnyaahụ ka a wee na-akpa ego. Anyị kwesịrị ịdị intelijent otu a ndị Yoruba n'osite. Onye Yoruba nwaanyị dị ime today na ọ na-ete n'ọbịa na-egoko na-akpakọsị ibe na-aṅụ oyi ejigbo nwa mbọsọ ọ ya amụ nwa ọmụa nwa ya ara ka aka mana nwaanyị Igbo dị ime ọ ya eje atinenta. So many Igbo women dịzi ime today ba na-eje aṅụ pregnant care nke ya eme nwa ka ọ dị ọcha n'afọ, nke ya eme nwa ka o buo ibu, nke ya eme nwa ka ọ dị plọm. So many things ba na-eje aṅụkọba bụ nwaanyị dị ime ọṅụsụzia isi nwa ebu eke isi ma gwanụ m ebe o yesi wee pụta. Gwanụ m ebe o yesi pụta. Ife ji ekwuli ife niile aka ọ dịrị gị na mma. Enwego ndị na-anụ ndị ọzọ dị ndụ ga-azọ ndụ gị. Enwere rizin gweta na onye Igbo ya nọkọta n'ụwa jegologo anything pregnant ka ya na-aṅụ. Ife ị kwesịrị ịdị na-aṅụ ụtụ esi ga n'ụrụ isi nna anyị n'afọ ka o nwee elu ike mgbọrọgwụ na mba anyị ha pee mpe so that ọ chọọ ịpụta ọpụtara onwe eje ntụrụ nwerugwu onwe enwecha anwụ ụmụ nwaanyị Igbo na-aṅụ na-adacha 5 kg 4 kg ivri ọra ka bọọlụ a na-etu ya lekwa ife ọmụ jee fụrụ ife ndị ọzọ na-amụ n'obodo fa ka ọ na-adị ihe eje go pregnant care ihe aṅụ olive oil. Ụfọdụ na-eje ịmụrụ ụmụ nwaanyị Igbo kịta na-eje na nke pastọ jee na-ego anointing oil ka ba wee mụọ ejima oil ị na-aṅụ ka ị wee mụta ejima. Onye gba na-eji nwa oil amụta ejima. Ụfọdụ eje na-ego kaba nwa kaba wee mụta nwoke, ụfọdụ eje na-ego kaba nwa kaba wee mụta nwaanyị. A na-agwa anyị na ife niile a bụ nzuzu. Unu si na ya pụta na ndị a na-edisive unu asị na anyị na-fight the body of Christ. Otu a ka ndị ọcha si eme. Ọ bụrụ otu ndị ọcha si eme. So ụmụ nwanne m ndị Igbo biko ndị iwe na-ewe iwe wezuru na ayọ ka anyị na ya eji nwayọ na-eme ya. Onye ọbụla anyị emesịrị na ofu ụzọ
onwe otu onye si eme ọ na-adịrị emetụ ibe na ide ma ya pụta like ụmụ nwanne anyị bịasị na o nwere otu mụta ya si eme efe nwa na like maybe if I got the preaching to me I study m ife mata abụ mmadụ na-study mmadụ very well. Abụ mmadụ na-study ife very well. 1996 when I was a Catholic, eso na ndị na-agba ndị mmadụ bụ Catholic na Virgin Maria asị na-abịa n'ụmụnya na ọwayo. Abụ m a call Catholic that time. Ya enwere onye nọ na social media bụ a Pentecost ya akpọta today ka mụ na ya debate anything that has to do with Christianity, Catholic Church, Christianity, Catholic Church and the Pentecostal Church ka ọtụta nwa aja because I studied them very well. I should know onye 1996 minus anya na 2025 ka ịfụ how many years ago nna agba ndị mmadụ sịba unu ejezi n'ụmụnya ọ bụ na ibe Catholic go to church and come back home. Na nwaanyị a na-eme ife a na ụmụnya na-asị na Virgin Maria na-abịa na ọ bụrụ eziokwu n'ọwayo eje ndị only ones ruo ebe a na nwasị anyị nebe anya n'anyanwụ anyị nebe anya n'anyanwụ ejeduro m Enugu adoration ejeduro m nke Fadede across no ụmụ ife a because ọ bụrụ the way of Christ. Anything ị na-eme enwe an institution ebe ị na-akpọta ndị mmadụ na-eme vision oppose the way of Christ because na Christ ya ngwa ọnwụrụ elu obe n'ifi unu uju na agbugbo onye ọbụla nwezi right mana mmadụ pụtakwazi asị na ya na-afụ vision ma ọ na ya na-afụ prophecy ma ọ ka ikpelekwazi ya ekpele for anything ọ bụrụ ife Christ preach. Ife Christ preach you love your neighbor the way you love yourself and do to others the way you want others to do to you. Treat them equally. And when God is here, this is the only criteria to make heaven. Man, today I say I may fast in 100 days. For what reason? I cannot do that. I cannot do that. And the question of Mother and so no nya be 5 for say you see you want one night sini ba ka no so adria. Let me tell you, Christianity blindness cop is sick up because on 90% of the so many people who name ya after I'm having to say no nwere na moment na the rich. Jesus Christ are the rich. Kefe his network o exist on earth ego e ka obata. Eme ka imota na amunya no n'imu na anu. Eme ka imota na amulia na muliana no piamulia papia carpenter na akụkọ oche ndị mmadụ mebiri emebi. But today ndị mmadụ na-apụtazi ya no na ebulu Christian na ikwesị ịdị rich. No. So if you kwesị ịdị na exhibit as in Christian good behavior, if mmadụ ibe ile onye apụta anyị nwe na practice humanity jiwe ka gị mma na practice spirituality or na practice religion because mmadụ if I nwere value for mmadụ ka with value for it. You go to go 10 commandments of God, even in a God by his commandment, the things that has to do between you and your fellow human beings, not between you and the spirit. Between you and your fellow human beings. The only way you can worship God rightly or truly in this world, if you name between you and your mother begging, or believe in to God, because enough God, now God, based on the Christianity orientation lives in everyone. How many people know you now watching now? Even in now watching now, the same spirit that lives in you, but the same spirit in on me. Oh no, can the man for God? What of if a Bible? What if a teacher? If a white man now, man, I did your man, and okay, dear Catholic or Christian. Even in email or na come now or bala ready. Konacha. Mamu making on my echi, and we're making on my, you know. I am call it that. Man, there were religion divide. I put you went on a semi the rage day you went out from one name walker. Yapu give you for an apple generation. One week on I said, na in apple generation, yet you have done among my Ijana Momugo. More what I live in a Momugu, Ilia or Nego affect na social media, Yaba, in which I not the change Yanu. Pico, if I get a even in America where the line I had to make I divide the my if I in America I know togetherness because Christianity divide the guy already. Mathias is the powerful and evil today more than Jesus Christ because no Mathias is making 5 1 and we don't even Jesus in my iPhone. Jesus here with a peace in any family and evil. If there are families in on an evil today Christianity and when the boys smoke the pastor bego buamora
enwere ike nwe onye nwere ego asị na ọ na-agwa ogwu ego na ọ na-agolu ndị ọzọ akara aka ya na ọsọsọ ya nwee ego o Jizọs Kraịst ka ọ sụrụ ya. Ije na villages dị iche, Anglican Church, Catholic Church, Pentecostal Church na-anọ ọgụ na-azụ ana, no peace, no togetherness, no unity. Ọ ife niile a ka anyị chọrọ iwepụ ka anyị na-chi ya azụ ụkwalụ ndị Igbo anyị mekọba ife ọnụ ka anyị nwee something link our brains together as one. Anyị kwuo okwu ya bụrụ ofu. Ọ bụrụ mmadụ na-ekwu okwu onye asị na ọ bụ ya Katọlik, ị na-ekwu okwu asị na onye Anglican na onye Pentikọstal na ọsọsọ ndị Katọlik ya na-ekwu okwu ka onye Anglican kwukwu. Anyị ada akọzi akụkọ Igbo, anyị ada akọzi akụkọ Igbo. Akụkọ anyị na-akọta bụ akụkọ Igbo. O ife niile aka Mathias na fight for, despite that na people understand otu o si fight ya. Enwere odiri izi ife onye na-achị efi, ọ na-achị amị anya na-eji awala efi sanda. Kedu ka ihe esipụta na ụmụ nwanne ya anya ndị mmadụ a na-anwụsịsị na-agbafasị ebe a pụtara na-anọ ụmụ onye ọya bụrụ omenteki nwụrụ ya. Ọkwa ndị pastọ anyị na afụkwa unu na-eso ọkwa fanwa na-apụta kpọọ iyi si na mmadụ ya nwepụka mbọsị ya pụte Baịbụl kwue na ya anwụ maka na ya na-ekwu maka ya. Ọrụ nwanne ya ka anyị ama na ibe niile okwu efu nwere ibe jeka ime na nwere na there is no power in this talk. Ọ bụ na power dị na mmadụ anya ntụ anya aka kịta anyị nwụrụ. Ọ bụrụ taa ga-asịra na anyị anwụ mana anyị nọ ọnwa bụrụ ajọ ife. So many Igbo people need to understand this. Now, but another lecture ekwesịrị inye ndị be anyị. Ọnwa bụrụ a bad something ka ọ bụ. Onye ọbụla na-asị na ọnwụ ajọ ife amarigo we say good something. That is the only way ihe efu Chukwu anyị na-efe. Mana arụ nwa ijewe ụlọ ọgwụ chọma ka edere na ihe ejefu ya. Ọ bụrụ ajọ ife ka ọ bụ ife owuwe blessing kama na ọ na anyị na-anwụzi elu n'elu ka o ji bụrụ ka ajọ ife. So onye ọbụla nọ n'ụwa apụta wee were ọnwụ wee na-abụ ndị ọzọ ọnụ ihe ebi forever. Ọ bụ na ma nwa one day kedu ibe mejipụta na-asị na mmadụ ya anwụ. Onye bụ ụzọ nwa amatara ọwọtụ matasị na anyị ncha ya anwụ anwụ. So mgbe onye ji nwụ amatara nọ na anyị ncha ya anwụ. So ọ bụrụ ife ihe eji wee na-amụ nke enibọdụ ma ihe eji wee na-agụ enibọdụ ọ na-amara ife na-emebe apụta na ihe anwụ. Ọ bụ na ma nwata ọnwụzie ife ebe oke si na-ekwute na ọnwụ na nwata narị na ihe anwụrọ anụm ebe akwa so na anwụzie ndị ọzọ adịsịa ndụ mana ọ na nwata na ihe anwụ echi why am I crying? Anyị ncha niile bụ ka one day. So let's understand the truth, ụmụnne, please. If I na-ekwu okwu eziokwu, if I na-ekwu okwu the right thing, if I ga-eme ka ọ wee dịla anyị na mma, Igbo people will raise Bible. We need to bring ourselves together. Onwere uru Christianity ba na Igbo. Onye akpatara na ifu ndị na-eje ụka kịta kpọtaba oke ngwa na social media. This is my platform. A na-ayọ ndị mmadụ biko ngwa bịanụ okwu ibe niile anyị na-ekwu ebe onwe ofu ọsọsọ this our brother pụta kwutu eziokwu. Injinia Simon kwutufu eziokwu ka ndị niile a na-akpụ iyi ma ndị na-eyi fake account fanchanos ebe a na-ege m ntị. Fanchanos ebe a so many of them ji fake account na-ege m ntị. Frank nọ hie, Frank Owolabi nọ hie, sọsọ iyi ka ọ na-apụ ọ nọ hie na watch ife anyị na-eme kịta with fake account mana onye send request ka ọ bata bịa kwuo obi ya. That man na-ebudoro so many of them ji fake account nọ hie na-eji ife niile na-ekwu. That area anyị na-adị ekwuti ya ebuti ikwe ka anyị nwee ike setụlụ anya ka anyị keep a good legacy for our children. Nekene ọmụma anyị na-eme na this generation. In our generation ka education dị high, in our generation ka exposure dị high, in our generation ka civilization dị high, in our generation ka technology dị high, in our generation ka science dị high. Yet you nwere n'ife anyị go these 5 things mepụta. Our ancestors enwere opportunity ịnọ n'otu a na-ekwu okwu na America na ife fa na-ekwu. Look at today, a lot of people all over the world are listening to me. Nkịta nwere phone kpọọ onye nọ na Germany and we discussion with him or with her. Our ancestors enwere this opportunity. Then on what if I gemeta I can ebu Bible. Can you even in my Bible? Something there over 400, 500, 1 million years ago. Can I go at this century? Not say that Jesus that Jesus guide the guide the where? Or guide the million where pastor be a guide the today, guy fear. And well. So we go ma rap unu ebe a ka m onwe ndị chọta m ka m nwee ike oke obi anachetaghị azụ. So obi nachetazi azụ ka ime ya short ka m nwee ike close ya. Okay, our brother obi round there up. Thank you very much. Ụmụ nwanne anyị ndị na-esonye anyị biko ekene m unu. Obi gazi n'ihu biko. Waja. Anyị na-ekwuvu ọgwanụ kọlụ bata wee kụfu m ịghọtago tie m na mute ọyọwazi arụ ọ bụrụ obere ibe. O nwere nwanne anyị nwoke okwu mkpụ n'ọnụ tụrụfu kọlụ abata wee kụfu m ịghọtago
I think maybe Camus follows it based on one night we get a phone. I think usually I'm my spiritual problem or something like that. Am I right? In I don't know yeah, one night we'll get full off. You gotta go again for in Nigeria, my mandible with spiritual problem or something like that. You know, am I right? Is it, Julia? Yes. Yes, we have spiritual problem. Yes, we have. Okay. Yeah, because we have a definition of spirit. You gotta go. One of the definition about your character towards things. You gotta go. You know, so simplicity or it's kind of a thought process. We have a spiritual problem. You know. And ọ na-etitoli anyị gwogwo ịghọtago anyị aji ezu onu were ekwu okwu onye ekọlụ shiaka ekpe onye akọlụ shiaka ndị ịghọtago so na-emebila anyị iwe ọnya nwa na-etitoli anyị tata ịghọtago onwe a na-asị na people do homogenic or na people homogeneous in nature which is in birds of the same feather flocks together ọ bụrụ na akwụ ụkwara aghọta ụkwara akwara ịghọtago ghọta anya enel mana ba Igbo titoko anyị amarazi onwe anyị so to that extent we have a spiritual problem and it will take a spiritual solution to cure us of that spiritual problem. Ịghọta oyiwe anyị na-agabiga ya tata ịghọtago ọ na-enye anyị nsogbu na-eshi anyị ike o mechekwuo in fact o jidela anyị Igbo na-etitoli o titoli gidekwuru titoli batakwuo ma na mba obeshi ebe ndị Igbo nọ ọ na-abịa anyị arụ ịghọtago Igbo anaghịzi anyị ụka mere ọnụ ọgbụ like I said ndị Igbo agbaftanwuru ana na mba ebe dị iche iche bụ anyị agbaftanwuru ana chacha ọ na-abịa anyị arụ o nwere ebe nwere Igbo community center in any part of the world. Nwere ebe a after na nne ebe nwere Igbo cultural center in any part of the world. None. Odoro. Yet ndị Igbo na-edu ude n'ụwa niile. Ịghọtago iwu ebe anyị na-eme emume mmadụ anyị adọlụ a na-emebe mana anyị nwere nke anyị na-eji ntele places wee na-eme iwe owuwe jọbụrụ ude na njọ shigbuo nkakwụ n'ishi iwe ndị mba ndị ọzọ ji wee ke anyị mma especially ndị mba ndị Asia like Indians and the rest ba gbafụtachala ana ba gbara agba n'obodo ahụrụ obere ibe ma ndị na-ebu isi na ana ba gbafụtachala ana ibu temples ndị India alụchara n'obodo n'ụwa kpọtọlọkpọ akata mkpo yatago a na-agbafụta ma anyị batakwuo yes ọkpọtọlọkpọ akata mkpo ịbụcha tempụl ba ụdị dị iche iche ebe wa na chibe na-eje akarị ụka ilukwe na-ewekwana ya wuchi dụkwana ka ba akpụkwa ekwukwa na oyiri anyị kwesịrị ịrụsi obi ebe anyị na-awa ọjị na Amerịka mana UK mana Europe ebe anyị na-eje na-awa ọjị n'ụtụtụ. Yes, exactly. Ịbatara ihe awa Irish community center n'obodo ihe awụ Jewish community center ebe ọ na-eje akpa alụ ebe ụmụ ha na-eje amụta iwe ebe a na-eche oke esiche ụmụ historical artifacts ụmụ historical ibe na history about nna ba mana ndị Igbo nwere anyị na-elu weli ndị Igbo na-esi nri esegheri ọ jọgburu onwe ya yatago mmadụ tipụ ebe a nọ n'obodo oyibo apalijebe n'ụlọ ụka je n'aka ụka yatago anaghị anaghị edebe mmadụ ka ndị Igbo si were eme ya ihe na-aghatọkọrọ aghatọkọ maka na apalụ onye akpa Jizọs wee chebe anyị n'iru anyị wee na-atatọgheri agba yatago ile wee na-akpọ anyị na anaghị mkpa nsogbu anyị nwere asị pipụl ya ibe na-agụ akwa na eke ọkpọtọlọkpọ ndị Igbo ji wee bulu a na-agụ one ghara one ndụ ji ibe ndụ aba bụ nye aka enu ego a na-erushi ka mmiri na-ezo ụfọdụ a na-aza ụfọdụ bụ aba a na-aza azakọchaba niile enu ebe a ka ọ wụsakwa ewelibe tinye egwu ebe a ka ọ wụsa ochi onye nọchi ya tipie gama aga onwere maka na ọ bụgodukwu na ashiba na ndụ ahụ chi ezigbote iwe n'ala Igbo shishiba anụwa na
Balu na ala Igbo ọgbọ na mana ka Igbo niile tụọ ego n'ụwa niile Igbo ga-emenwu ibe Igbo na-eme ibe. Of course. Igbo niile ọ dịka London ewekwana iwe na nkọt off onye ọbụla n'ebe a onye Abatete ana m ekene ndị Abatete niile obi ije Abatete na ndị Abatete jide ebefa n'ụlọ ya wee na-ajụ ọ gọọmenti lụrụ Abatete because Abatete bụ ebe m na-esi eje ọrụ ukwu alọ ọka etiti ma Nnewi ma Nnata Igbo wee baa Abatete enwere ebe a na-enwe gosiro n'ụzọ Abatete jikọọ Ogidi Ụmụnachi and Abatete sorry Ezi Owere Ogidi and Abatete ihe si jebezi ma ọrụ ukwu kwa ma Nnewi ma ọba gosiro na dị ebe a Krismas ya ịkwa ime Abatete dị ka London ibe a na-akpọ London enwe ebe nke mgba na-ajụ gọọmenti lụrụ ebe a si naanị individual lụrụ ya wee tesie ime Abatete ime standard kolota ha onye ọbụla onye Abatete na ebe a ana m ekene unu anyị ndị Igbo ya emenwu ife niile ije gọọmenti na-eji mere anyị star batara star na-ekwu maka na ọ ga-egosi ụlọọgwụ ụdị ụlọọgwụ a na-alụ na Sweden nwanne I mean ngosi na nke obodo ọsọ ghata ọ bụ na achị ka ngosi ụlọọgwụ a na-alụ n'obodo onye gbata ọgbaghara ibi ya ọ kpọtọrọ ọkpụ akata mkpọ ụlọọgwụ a na-alụcha iwu oxygen generating plant ka ọ dọ na-supply oxygen to that hospital ịbata n'ụlọ ọgwụ ịbụ na a na-plọgụ nye oxygen eleghara arụ iche ịchaji fon oghe plọgụ ihe n'ọkụ ọ bụ na each room nwere 4 beds ebe ndụ arụ adụrụ a na-edebe ndụ arụ adụrụ oxygen plug dụcha na arụ aja nara achụ ya achọ maka na oxygen generating plant dọ mana nke anyị bụgonu ndụ na-achị anyị ihe ọ na-alụlụ anyị yatago alụlụ anyị Bosch project alụọla anyị ụlọọrụ ka mbudo ọkụkọ achị n'ụlọ ọgwụ arụ ya baba ahụ eje na-eje na tritment arụ ya baba ma plane bịawa London ma plane naba India for treatment sọsọ ibegolu n'elu for 7 hours na-ejezugodu m arụ 7 hours nkịta isi ibe nata Naijiria ma isi Naijiria bata London 7 hours na ebe arụ na plane wezali iwe some countries inwe ike wee 10 hours n'elu bụta arụ ọnwụ kpata na bajecha nara anata m onye jekwere n'ụlọ otipiel mmadụ ọ na-agbazi nje ka star na-ekwu okwu before ọ na-ekwu na ọ ga-egosi ụdị ụlọ ọgwụ a na-alụ na Sweden ebe ọ nọ ibu nke a na-alụ na London ịgba n'aka anyị aka ebido ụlọ ọgwụ na-eme iwu ụlọ ọgwụ arụcha anya ọdọlụ koriri n'ihi isi arụnwa ya ebu ataghị n'ime ya a na-anya ọnwụ na-abịa ya anwụrụ mana ihe ndị mmadụ ji anwụrụ be anyị na-ebu agaba n'ụlọ ọgwụ ọnya nwududo eri ka ụlọ ọgwụ lụrụ enyi na-esi ịba ebe ozugbo isi ka ị nwụrụ na ọ nwere ụlọ ọba ga kama ị na-amakwa be ịkwa ụlọ ọgwụ nke ebe adọrọ enwụrụ ozugbo bedị nkịtị godo bed remote control bed ọghara ịnọlụ a na-apị remote control ito ogologo ọgbatị ya ọbaghị doshọt omeiweda nke ga-apanyete isi ya elu nke ga-apatụ ha na nke ga-emeghe ọdụ kena na ibe dị na-enenwa rụchacha anya dewe ịbata enye ọbịa ewee nyobe gị iwe mashin dị iche iche ọkpọtọrọkpọ mashin mana be anyị ugbo ntụ tetago ọwụ ndụ akọ ibe n'aka anyị ndụ ọkpọkịrị ka anyị na-ebi ịma ejewe ụlọ ụka eje na-eme praise aloud aleluya anyị megbukwa aleluya anyị aleluya gbukwuru onwe anyị kagburu onwe anyị n'ụka yatago ị na-ajụ ọdụkwa na mma ị na-agwa ndị be anyị batete n'ụla onye gwara oshiwe ngọbaba challenging my faith I believe what you believe ka i believe cheli kedu ibe o mere ka emechie believe niile n'ụwa kedu ihe emefutara na ya tago ha nwere nke m na-ebe na-ekwu my God one with God is majority nshia ka ibechiere niile n'ụwa n'anya shi ebe ahụ nwụchi ga-ata ndị mmadụ gwogwo yatago ọkụ adọrọnụ hit eshi n'elu shi n'ala na hit ya ga-asụ ka asụrụ afụ maka na ọkụ adọrọ onwe mere ebe na-ekwu nwanne ya
on Nigeria. Or quadro. Shimu God would make. You see, I can make an experiment. Nancho can baziele wuzo. Kido aware of even become an observer. Baziele wuzo move from this kind of mental religious cage. Yatago kimoto Yatago Shimu Chuju. See, I want to move so maka believe just the way he believe. Na the same thing applies to me. Don't think I'm exceptional. The same way, but I'm with knowledge of that thing. Something is happening, I don't know. Where she can work and you know, she can make experiment, but I make bad. To go, I'm for the past 20 something years, and I make busy. Say I can make experiment. Make belly. She won't like belly off to start one day, but not go part of even where you see an ekpele do it. To go. Share Mumbaga, Kaime experiment just tonight. Don't pray, just go to bed and sleep. To all message, simply go like even more in the fresh. Or simply eminent. We see a keep it in a belly no one. Ele will walk on Nigerian heat. Ele Kaina Calione, which also saw on Sole Cushishos in a heat. Caria. She will go near. He can't be well, my heat and I'll get you on. I'll be shut up. And he will balance heat. I'll be Galuteo no toto. You see, this is the problem. So luckily, after some time, it will take you after a couple of hours. Oh, we could assume they would go condition, condition. See, whatever technology, I love all. Technology, but type of condition, we could when the shift up, where they will go up. Tell me what was up, you shall look at. You see, now, no technology. Man, only with the rock of Yara than one quack. Here, I'll hold a total to it with the rock, you laugh with the way of all. It I go share go get in Mulunaya. Yet I go, my name I go, and I call on my wire. And then, so to that extent, yet I go, very, very big problem to line. And part of it, when I don't in the wicked. Do not change. Bamadele, give a can and give a cake, we don't know. Bamadele, give a can and give a cake. God was the way to see them out or chichi or calling. If you want to 8 years ago or 4. But you're not patego and koji, no donya no is no anya. It's your typical jebe, typical jebe. You have is unuri. And even after my now mobile moon of Azuchego and Nori in a government for that. But you know, go to Babadu or Barry. Money in our budget, in our bodies will last to generate 24 hours. That money we are still wasting it unnecessarily. In our flights, now able for treatment. It's a low mochito bodo, you see, who can go in now to wasted. And majority of them check Yebuka ana Igbo to live. Onye chigote kwa ụmụ obodo ebo ọgụdụ egwucha ara anatazia n'ọhịa gbara kolombo gbara awa ntị lọ jewele ị na-eme ọchị ya emen see that fucking country ka ọ na-abịa achọ dị ya na ọgbagbuo ị na-ebezi ka mkpa ụfọdụ onye ahụ malụba anọzi ahụ na-eti na alụ mekwa nọ iche ka majority of them ụmụ na-adacha akụrụgheri maka onye ego obodo izu n'ori and that's runners he send the home no school abroad now home training quality education without quality home training waste of money so believe any majority of ndị mechara ebe ahụ maazị chere ụmụ obodo igbo chere na ba na-emegide ndị ogbenye bapala ego elu ana igbo titokobe onye gbata ọgbaghara ibia okay so Obi, thank you very much ka edochie etu anụ because ọ ma ndị chọta nka ịra mbụzi up ka nwe ike edo na onwe ngagara n'iru ngwa edochie mgba gaa n'iru ma na anyị edo ha ma ka nna agba gị so ihe dị ebe ahụ bụ na ịma ka anyị na-ebe ọnụ ibe n'ime na-aga n'iru ka m gaa okay okay ịma our problem bụ na most times anyị na-eche na mụasụ echekwu na ọ ga-adị difficult ihe anyị na-ekwu ịbanye ndị mmadụ ntị mana recently nne na-anya na comment section n'ebe dị iche iche mana nke ndị ụka makwụ ifuturu na ndị mmadụ na-akụghata there is hope, there is a big hope. The only thing in the mad no the fear
of already built conscience. A lot of people are battling with their conscience, you know, to connect with what we're saying. And don't happen if I make a economic time. The decision taking level. But on a borderline. How on a decision taking level, which they are battling with already built conscience. Hey, Nandi and then the Google Manachukwu ya hapa ma na mmeye yotago. So ben dem now. So and them onye no gwa na that situation. E man ni nweta egwu ya. So o kwa maka ndị ba ya nweta profile. So o maka ndị ba ya na nweta egwu ha. E man anya nweta egwu fa. That is just the truth. Ndị fọzi na bụ ndị gọọmenti, ndị ọnọdụ gọọmenti na-emetụta ya na ndị dia personal onye nchọka address ya. Achọrọ m ịkpọ the English name because of Facebook. Mana Kennedy ịnọla ebe a sị na ya bụrụ na Igbo race ejikwa n'aka cause onwe problem. Enwere tribe ka ndị Igbo dị beautiful in this world and anyị nwe togetherness and anyị mara ife iji maka na ịchọrọ inwe eziokwu a na-asị ya next word odo na o nwere na-abịa ụwa mgboro na-abụ na ya bụ ozi ndị Igbo ebele ị na-eme ọ ka mma kịta anyị nwere opportunity iwe onye Igbo ịbụ onye Igbo a bụsie n'ike chọba ewe ndị Igbo ya esi dị n'udo ejina maka Jizọs ọ maka ebe iwee pụta wee nọrọ na whole social media wee sị wee del divide what is wrong with it with the Igbos. I swear in my next word I wish not to come from this tribe. Neyali anya n'ụwa kịta ife anyị kwu ọ kara ịma na ikwugara ya kịta ọ bụrụkwa na ife anyị kwu kịta na ị na-akwakọ ibi ụwa ọzọ nwere ewu na-abịa ụwa ọzọ reincarnation bụ na ịreincarnate ya ọ bụrụ gị nwa bịakwasị different spirit in a different body mana the character the gene bụ the same. So kịta anyị ma opportunity dị ndụ enjoy ya dị Igbo anyị nọ n'ime enwere ndị ka anyị na ụwa anyị nọ n'ime enwe togetherness. So okwu anyị kwughasị onye Igbo ọkwa onwe ka ikwugide okwu ya likwa ya kịta onye kwu ya bụ iwe o nwere joy biko Ogedwin were ndị profile bịa nke ekwere connect o nwere iwe achọrọ ibe efu a nwa Jamaica ka ntụnye okwu na ya nwụtere o nwere okwu ndị ọka na-ekwu ọchị ma ntụma ụwa m ọzọ ntụma maghara bụ onye ọka ka wuru mkpume dọrọ n'ọka ntụma maghara bụ onye Igbo ntụma maghara bụ onye Igbo ka ụwa m ọzọ ka wuru mkpume dọrọ n'ala Igbo yọtago. So nwanna biko kwugherie yọtago iji n'aka ofutere onwe gị iwe awụrụ ezigbo iwe biko Igbo amaka n'agbanyeghị iwe na-eme n'ala Igbo ịkwali nri nna nna anyị debere anyị ịkwali nri nna nna anyị debere anyị nwaja enenebe ejeghị ọlụ kedu ihe a na-akọ igwe nwa ịlachakata aka isi ọdụ nnụrụ iwe ọwụzụ obe nsala ọwụzụ ọgbọna ọwụzụ obe igogo ọwụzụ obe aja ọwụzụ obe ọkpọmpoto ọbụ kpọmpoto ọbụ oke ọkwụlụ ọbụ egwusi ọbụ ọra ọbụ onugbu ọbụ ọgbọna akwara datizi ịlachakata tabụl aka kedu ebe a na-akọ iwe oji agwọrọ agwọ ụkpaka kedu ọbụbịa ọbịa ịmara eto m na nwanne m kpata ji gbacha nri niile edochie gara iru. So ka m na-ekwu ndị fọn na-abụ ndị otu Kennedy because they are still battling with their conscience, you know. And I wouldn't encourage anybody calling him names because he's acting out of already built conscience in him. Yeah, but and the man tell order, now. A man tell order, all farmer for, all Gafia, Magodi Kennedy making all the 45 years. A man has seen him Samuel and if you go 40 years to 45 years, where's Wanya to believe in what he's believing today? And he is seeing it that Igbos are castigating themselves. You know, I can fear in Igbo na major wefa by maybe you could join if they enjoy. Just like go to vote.
You know, people are supporting people are supporting Peter Obi, and some of my friends even in the Yoruba, because I go na Lagos State, and I ask them if I just support on them Peter Obi can I from them. He said no. Only have a mad nab on a double deal. I said, "Oh, no, they are put out." The way what the Erika money the Kaya do, I'm on Canon. Whether Namala put that all Yala do. He have reason on Onibo. Onibo know what is good and what is bad, and always against what is bad. So, Onibo, Nebuchi, he had danger. That means Ibu Belonibo enough. You will be encouraged to come out and say that this is bad, no matter who is involved. A man able to go. So that is what we should always know. So always know that if you practice a man able to go. And this issue of animal eganilu as a society, I said it once that now no if can go to my bono. Even a village I I went a lot of churches, and I know that no dark all the one ebending cause. I swear the rest. Oh, we go for nuka. If a cocha, if only lady area, or go for 100 million more than. 100 million. You might be 500 million. I can't know. I just go 200 million as example. It's 200 million. I don't know. Man, you can go buy and not 500 million or so. So 500 million. So you have and the issue on is I'm working at government that running. You have individual efforts. You know. Then that would be a physical example that togetherness can help us to build a lot of things. But are we using that togetherness to build positivity? No, we don't. I don't want to pasalo unuka. I don't want to luanya luchapia ijamambana onama. Manade for example, now I do go issue ebe na-asum diga akwa igwe ịma na cost to a lot, not just set the machine or na roll off ma set ebe a na-eme rọba a na-eweta na bottle na-amụ ya afa maybe afa village owner they have a village na-ebupụ ya ndị mmadụ a na-ego ọ na-generate income. Adịkwa na ụdị ihe dị otu ahụ anya ma na gọọmenti anyị adịrọ mma. Mụ na gị mana gọọmenti anyị adịrọ mma, mụ na gị na mana ha na-ezuzu ezuzu, mụ na gị mana ha na-eyi eyi. Mana eluzie mgbe anyị ga-eji ihe anyị practice n'ụlọ ụka ọwa ọkụọla anyị rụọ onye ọ na-ama mma ticha ya esi wee rụọ something ga-enyere anyị aka, then anyị amamenwu ya mgbe ahụ anyị echere gọọmenti mgbe anyị ma na gọọmenti anyị adị arụ ọrụ. Efu na our thinking too is not helping us. Each time if you're in a situation whereby you couldn't do anything about it, that means your brain is not working anymore. And you know, in a situation, and I think we know what we should do, but we're not doing it. I thank God for the na village mbo phone where the whole village. Na low village that's na hey, I was the village idea. Our government you have individual. How are we other people who go? They have how they go to look at that's not a roof source of Manafu, but a month more you both put us no along of industry source. Now I know go we lose all dialogue no without a loose conscience in the buy. Or what you know? Yes. Then a prayer
you go test. No. You will know what I'm talking about. Now, no, busy. Can make use of food. Ndị be anyị na-eche asị na ọnwụ na Igbo na-eme mmiri ezuovalụ na fada agba ọsọ mmiri na ndọ ife na-egbu anyị bụ ndị Igbo anyị na-eche mgbe ọ bara anyị mba na umechu onye pụtara nna asị na ebe anyị bụ ndị Igbo na-edi focus more bụ in our health. Onye dị ndụ na-preach ife dị mma, onye dị ndụ ya ga-eti ya back to the roots, onye dị ndụ ya akụziri ụmụ gị ka anyị si eme ya, onye dị ndụ ya kụziere ụmụ gị eziokwu. Ike ọtụ ya life short ndị amaghị eziokwu a confuse ndị n'ova bụ anyị bụ ndị Igbo. Ndị mgbe gboo kpachapụrụ ndụ anya, they mind what they were eating. Even when they introduce my sugar and I will not go to them. Even when introduce, may other things introduced to them. How was in a link to Abraham? How was in a link? They continue eating good food. How about it? On Wakita Munayina bonus guy, Nindi China because the Galafi by. Before, Ndiba Manodi, Manhane Linka, as now. Ndị na-abịa sị na ọma nji maka na ọkụ na-agba ọzara wee chekwuo ije ma ọgaranya ndị ya kụziri ya. Ọnụ anyị anwa na omume anyị anwa na otu anyị si ebi ndụ ga-eme anyị wede ndụ ka nka ga-abụ na ị ga-afụ mmadụ ruo some certain age 95, 100, 120 above. Onye nọrọ that level of age ga-pass him through culture to the next generation. Mana tata na-emezi amụọ nne o nwere ike before nwe ya na-erute years ọmụgo nke ama kpọbashawo. O nwere ike before nna na-eru 55 years nwunye ya tọọ n'otu single mother. Ndị mmadụ abịa soliwe by then ife a na-emebisi. So anyị na-ekwu okwu ife Jizọs na-eme anyị ka anyị na-ekwu ife anyị na-emekwu onwe anyị adịnyere onwe anyị aka. Average onye Igbo jee ebe a na-aṅụ mmanya ọ ga-ata isi ewu eju onye ego na 10,500 ọkwụ ụgwọ, eju onye ego mmanya ego ka anyị ṅụtara 20,000 akwụ ụgwọ. Onye na-akwụ ụgwọ ife ọ na-eli every day, ọ na-eli every weekend, mana ọmụmụ 25 jeme test maka alụ ya dị before ọ na-eru 50 years ọnwụọ kere ya azụ ụgwọ ụmụazị ka onye ga-akụnye ezigbo mkpụrụ n'ime ụmụazị anwa. Ebe nsogbu anyị bidoro from ife anyị na-etinye n'ọnụ maka na mgbe ọbụla anyị pụtara anyị na-ekwu ife Jizọs na-eme anyị, ife Jizọs na-eme anyị, anyị dị ndụ otu akịta nnọkịta ama m ife Jizọs na-eme anyị. Mmụọ n'oge atọ na mmadụ eli ezigbo nri maka na ịkpachapụrụ onwe ya anyị na-eli ezigbo nri. Moto ndị ọcha wetara anyị anya ama ka esi eyuz ọnwụ na ọkwụ bụkwa ha ịma na mma dị ndụ ka nka maka onye bụ ụzọ ọzọ mmadụ si ana. So ọ bụrụ na mma ihe a kịta wee mụọ nwa erubeto dị eji ọ ga-ebido wee comprehend bụ ife nna akụziri ya mgbe hapụ ya wee jebe obodo afụdebe. Kedu onye ga-akụziri nwa datin? Kedu onye ga-akụziri ya datin? Ka onye ga-agwa ya na Jizọs na-eli gị ọrụ? Kedu onye ga-agwa ya na ị ga-ahapụ ije eje n'ụlọ ụka eje achọ ọgwụgwọ nsọ n'ọnụ ụlọ ọgwụ ga ya eje? Ọ bụrụ onye ga-agwa ya adị onye ọzọ kwesịrị ike igwe anya gwabịa anya ọma m ọ dịghị onye ahụ abịara ịhọrọ ya, ọ dịghị onye ahụ na-ekwu at of point because onwego ndị egosiri ya bịa nọ ndị a bụ ndị ezigbo mmadụ ndị na-eyi akwa ọcha n'ọfa ya agwa gị eziokwu. Ndị enwewe na-agwaghị gị bịa nara ọgwụgwọ nsọ onye so ndị ibia jee turupuo in ka o jee nara ọgwụgwọ nsọ. Mana ọ bụrụ na ọ gị bụ nna ya mụrụ ya, ọ bụrụ na ọ gị bụ nne ya mụrụ ya na-enye ya ala, ị na-enye ya ala na-akpasị ya nkata ọkwanụ mgbe a na-enye nwa ala ka a na-azụ nwa na-akụrụ ya ka egwu na-ekwu ụzọ iyi eso osoro ya na-agbagọte ọma hapụ ụzọ ahụ aka no matter what. Onye pụtara nji wee sisi ata atakịrị ụmụ nwanne anyị ụta na fa dị 3 years wee jee brọkozari, ha dị 5 years wee na-eje ụlọ ụka na-ekpe ekpere na-akụziri ife akụziri nwata mgbe o pere mpe ọ ga-afịa arụ ya pịa aka. Mana anyị nwere onwe anyị ezi anyị ha na-agbakwa mbọ ka anyị nọso ndụ ka anyị wee kụtọpụ mkpụrụ ọma anụ anyị na-akụ maka ezigbo mkpụrụ ka anyị na-akụ ife. We want to liberate Igbo
land. But I'm begging you, my brothers, I don't want you to take this message for fancy. Only you know never. Oh, the mass sugar level, the mass cholesterol level, my BP goes where the that agenda another one. Oh, you can arrange sugar, new sugar, Usia, no man looking to Yaga. Can you have body priest for salvation? I used to go down, I include the idea whether he went take you wedding to Ganga. He will go also, one they can be. On major major chemical, we boost to it. It's one day, that thing you can do. But now, when I was saying, no, member, oh, Guinea. Oh, my name is chemical. I'll go like it. Libes one to give a lot of animal, one animal mask and he went to one to offer. That is another thing we should be thinking about. That is another thing that we are not even getting right. I know go no go get am when when the agwa na hama fire je no ogwa je na Jesus ya agwa. So can you when yelo onwe anya aka idu sondo when yelo onwe anya aka biko nu ka anyị na-akpachapụrụ na ife anyị na-etinye n'ọnụ anya ka anyị na-akpachapụrụ ndụ anya ka anyị wee dị ndụ wee zuo ụmụaka because ị na-anya ife na-adị atọzi atọ were anwụ agha atọrọ atọ wee nwụso wee gbuo our culture, not even Jesus. Ndị enwe anyị na-ajụta ife, ndị enwe na-emenye mmụọ, ndị enwe ya ụbọchị odo anyị ejechụta ife mgbe ha nwụchara. Onwe ndị nọ na their age, onwe ndị ha pasị nwụtụrụ, ndị ma ha pasị tụrụ ha nọrọ 50 years wee nwụ, ha nọrọ 80. A na-eme ka emecha mgbere bụrụ ọdụdụ. So ụzọ anyị na-etule Edochie wele opportunity address ya nwere onye rafu comment na national faith ugwu check ya wele opportunity address ya na ọ na-aga ka onye agbara ọgwụ ahụ n'isi ya tego. ndị otu bụ ndị anyị na-ekwu maka ịghọtago. Ndị otu ndị agha anyị na-ekwu ife a bụ ndị na-ekwu maka ya. Faith ugwu amara mbọsị o nenere arụ last ka o libe ezigbo nne ka o wee dị ndụ wee na-ege ife anyị na-ekwu ka o wee na-abịa in fulfillment. Onwe ihe prọfesi emere ịghọtago. So my brothers, I need in a thread go to this part because I want to cutting our life short. So if a man our culture, I pass here to the next generation. Makandi was seeking pass them unoga. How unoga act of recklessness. And another thing they would do, I am now what I guess I can do too much. Manana never manual. It's even dirty motor now on that time. Or go in a year with a motor. Kaiji motor and you have got to motor and you have got to and you may guide go to our own boy. I able to 8 years whereby oh boy, I seen the year whereby I had below. Oh boy, you were going away corner their head. Never bomb by head. All these signs. On your bagger for an anno sondo. That they buy who's at Loma. You didn't not a hamoto. See, I need the V8. Need the V8. Here you were poly more poly and dozen. Even who's was digging about below 80. In Lawali also about 120. Also, even a wine. I am another one manual, even I. If I another. Edochie can regulate here. You won't even watch out on Lola. One night, okay. Rough carrier go to you no way. Can regulate to say, I will regulate for rough watch out on Lola. Don't worry, who can you? Yeah, good afternoon, Waja. Good afternoon, my brother Kakucha Prokuna. And Kepukoroku before, Nandini Nana watch. If you ever I've been watching, and Insekambaka, because all the man more never Nekuanam na Nigeria when they go. The Racham Imeka, our last, the last, let me see, the last guy Kurokuna, Komana, the message
message sure that's good news I can be able to na onye mezene entertain fear ndị be anyị niile amago nke wee eziokwu betago even ya na-ekwu na the youth now ndị dị very active in this when short of young people na amarago nke wee eziokwu betago so when dị ka ihe ahụ mere anyị nwa ọkọtawa ahụ generation ndị ya anyị nwe ndị gara blok roziri ahụ ndị nke na-anaghị agazi betago okwenye dị ready ga betago so the message is being on abanye ọfụma betago because mgbe Mathias pụtara na-ekwu okwu a I'm one of the people bịara na-eme entertain fear betago ihe nwere ike ime ya but unu afụ ya ọ na-agarị na nothing onweghị iji gosi gị na people emego welcome the whole thing so people ọ na-aga n'ụzọ na ihe people are celebrating him unlike before betago even like in 2 days ago ga na-aga church inye submit ọgwa other pastor maka appointment on 18th yesterday you can see that even one woman mechara bịa ebe anwa bịa meet ya na-echekwa na ndụ ka onye mechasị ya na Mathias kwụ and all neighbor that pastor call. So the message is being sent. So when always ndị be anyị amarago nke wee eziokwu ọ ya ihe ka nwa gị my brother. So nwaja ka m batazigwa na nwaja ọnọdụ a ịma nna afọ anybody enu me ha ma ọgbaka adị na-ala ụlọ eji fonu n'aka ama m idu busy don't worry I just mbufu ogwu ka program were atụ ụtọ were was so biko nwaja I've been watching your program from beginning rute now achọrọ m ikele gị otu isi wee dị up and doing wetago Monday ha amaghị ama m naanị ịdọgharị ya n'akụkụ because owezi ndị na-akụ ha ma ama most people na-abịa ya na onye ọrụ aka nke ọgọ otu ihe na-ekwu and achọrọ m ịdọgharị gwa isi ọsịgịrị nwaanyị ise mmadụ amaghị ọ na-eje ebe a na-achaleji n'eziokwu ịchaleji eziokwu ebe udenụ na agba amara m ka esi eme ka ifuru mmanụ onye we maka anyị chọrọ na this program nwaji anyị chọrọ Reverend Chalọkụ kedu onye ọzọ ọ ga-abịa short na the only good news m na-ewetara na Mathias emego na wezi miracle a na-eme n'anywhere no onweghị church na-emezi miracle and who get it at least 1 year ago even from 6 months ago ekwe ndị ka na-eme miracle na wezi miracle all they do now is ibu amụma which is allowed na-eburu na onye chegori amụma Pastor Eneche dekwe chi clutches ewero kemgbe a na-ekwu mgbe ị na-ekwu ya kwa ebe 4 months ago mba nke ahụ ya na cross ya nwa na aka ya cross ya bere isi onye chiri clutch bịa gosi ndị mmadụ awe ya miracle nothing always miracle my brother ọ bụrụ ịkọ ọdụ n'ọnụ anyị ji ndị a na mkpụrụ ife yọtana anyị ji bana mkpụrụ ife in the sense that na adịghị egwe na nke challenge ya kịta ọ bụrụ na o nwere ihe ime nwụ pụta na field anyị na-ene gị ọgwụsị ya na na Jizọs na-agagharị na-eme mma olodo ndị nwa prọfet mana ozie na prayer ground na-emezi arenji kedu ibe jide ebe iriproject that is Jizọs mere ọ na-agagharị ebe dị iche iche na-eme mma olodi atọ mana ọ na their prayer ground na-eme arenji Ima this guy they think to them you know their belief system to them no reality. Yet even mental health problem. This guy is psychotic in nature. Even just mental health problem. And they were thinking that maka na ụzọ isi ndụ mmadụ ba na-aga
Navana again, you are the but I got here multiple times. When you read all over Namma, at a point, I don't you a question. Yes. Nkwazike wee eziokwu ọkwa ife a nwanne anyị nwoke na-eme ama mgbe ọ pụtara ọ nọ na-achụ ndị sọnọ ndị dibịa ndị ka ọ na-achụ ndị onye na-abịa rejista ama m na ọ ga-emecha bịa tọọcha ndị ụka anyị mfụrụ mgbe ọ bịazi bịa kwuo ezu maka ndị ụka na-ekwu ndị mmadụ na ọ noise ka ha na-eme ba ịga n'ime afịa na-edisọbụ pepụl no noise and ụta ka ọ dị n'obodo ebichara ndị amara nke wezogo all of them they travel outside. Yeah, you cannot come in a public space where people only be disturb and bring microphone and disturb. You know, you have to. But now, if I call the queue, it's no noise, and really it's noise. Okay. Of course. Once you are doing something, you are doing something. So just them away, Tico. Oh God, you can be anywhere. Just them away. Well, 1 minute round up. 1 minute, please. Can we get close? Okay. Okay. Because the only thing we should do now, the politicians I am not going to somebody like Ota innocent on now with a proposal. We go government house. Or when you got to put it on. Manamari we put hala Bible, put hala. Then when I work in Kano, Lagos, we put here we give Moses to a government house to Moses. How we hectares of land in the money. If I just win election. Thank you, we hand that over. Keri uru ha ga-abara to Imo State. My brother don't have a baseball. Akwa ka ha wee mee campaign win election oya uru ọbara. While onye ga-eweta proposal for industry a ga-arụ lekọta industry need the support of the government. Onwe onye ga-atụpụrụ ọnụ o buru proposal ọ bụrụgo nke o buru gaa na Abia State ahụ ihe mechara up to nothing ọ wụrụzie eburu ha la Bible ka hụ na ndị amaghị ha na-eme ha na-use Bible eri ndị Bible mugwu wetago. So we know the truth and the truth a na-ekpuchizi ekpuchi enweghị onye na-agazi n'ụka na-asị for miracle nobody the awareness secret enweghị onye ahụ adịghị na-amaghị n'ụlọ ọgwụ ka ọ na-aga. So ndị nke na-eme prophecy anaghị eme na-aga a na-ahụkwa na everything end up. So there is hope. Mathias have done a great job and before Mathias emewe ya mụọ so na ndị ekwu ego m na-ekwu nke wezara amụrụ m na Kali Church aga m seminary school afro m a lot of things every with ndị fada ama m ihe niile ha na-emegasị. So mgbe Mathias na-eme ha mgbe oge nke ịgba Baịbụl ọkụ ka m bịa dịwazie so skeptical sị na ndị Baịbụl nwere ike iteke ihe another dimension but I'm gonna ka ọ na-agarị stanụ na ebe a na-akọmentị onye ga-eti Baịbụl so ọ na-progress after ọgbakwa Baịbụl ọkụ ọ na-progress stanụ bịara ebe a kwuo okwu ọ na-ataipu maka Baịbụl na-adị na họtel gasị na ya were ike nwanne ya mechaa ha ya were ya wee fichaa ha Stan Bible ahụ akwụkwọ so there's nothing special from that thing na maybe akwụkwọ ọzọ nọ na n'ime that hotel so anyị nwa na-emezi ya ka ọ anyị na-ekwu okwu ọ dịzị ka ihe dị so special isa akwụkwọ ndị China manufacture ya a na-eyuzi ya na bịa ha eshipụ ya back to us anyị egoro. Thank you very much. Ogobi biko well 1 minute round ya up. Understanding the time the perfect, you know. I want to understand the man the perfect. Why me put up money? No, he told on the so I can go forget win. So what was it? Kind of understanding the time the perfect. But before 1 minute in a time. Ashin onye ashinya nyara aka oji mana ọ nara eme mma ọ na-asị ijide ka iji ma ihe na-eme mma ịghọtago so ọ bụ ma ụmụnne anyị na-ege anyị ntị ebe nna chi gwa unu bụ na tụlufu eweta iwe akpọrọ Christianity na be anyị bụ ụmụnne ha anyị ka kwụ ụmụnne ruo ma tata anyị abịara maka akpọmachi maọbụ ebumilo maọbụ ịkọ ọnụ ma ịkwa iyi ịghọtago anyị bịa ka na-achị na akọwalụ egeluo anyị bịa ka akọwalụo ka e wee geluo ịghọtago
oge m nọ Naijiria esokwe m wee fọtọkọ iwe ha na afọtọkọlụ ejechela ụka ekpechere emere nke mana at the point mbido jụrụ ajụjụ wee maka na ụtọ ka atọrọ atọ tinye dị mma yadago eju ajụjụ ejute eziokwu ibe na-ekwu bụ let doubt be your religion. Even ibe na na-ekwu ibe nwa were with a pinch of salt ilu jụọ ije jụọ ajụjụ fon iji n'aka wụrụ maka iji wee gbashila wụrụ maka iji wee kọọ ọnụ onwe iwe kwuru ọdụ ukomedutere ga-eji enyi onye bụ ibe ije google egoogle onwekwelu another search engine ma onye ọda wee ji ya research ya ọ bụrụ na o nwere ike ije jụta ajụ na ụdị ọzọ ije jụta yatago a sị na my people ya bụ akwụkwọ Bible kwuchekwu ọdụ na-ewu na my people perish because of lack of knowledge yatawa anụnwa ibe na-ekwu just be aware of ihe na-happen around you yatago from being aware yatago eju nwa ajụjụ onwere mabụla enwe dịka awareness yatago awareness amaka from the last time nche ekele onwere ebe ọchịchị ajụ na ajụjụ from the last time mere research about ajụkwa question ma ọ na-ara ajụ nwere ebe nwere achịchị ajụ na ajụjụ so anyị ga na-ajụ ajụjụ yatago ọrụ ọgbara Igbo na-ekwo n'ime anyị ọkọdọ anyị na mma maka na iwe ụka patara anyị hụ na achịa na o nwere ebe anyị eje ma anyị nwụrụ anyị anaghịzi eche na o nwere ebe anyị rafụrụ ụmụazị anyị in the next 1000 years ndị pịala anyị iwe nwe ha akwadochegolo ụmụazị ha obodo in the next 1000 years exactly bana m alụ fast train n'obodo onunwa wee jụọ ba this fast train ga-eshi from London wee jebe Manchester, I think Manchester or Birmingham, something like that. I think Manchester. Where you are the guy in charge as one of the ministers here in charge. I see or just 1 hour difference with the train runway now. Nankana law I get the difference in terms of I say 1 hour difference, which is I wouldn't willing Kebana. Mona Igwelin Keba, Mwilin Kena, Obona Alochavana, Bomba and Kena, a banke. But we move. Imana in Kena, you look like only lute 10, Muno man lute 9. I see, not just 1 hour. I'm all by the guy. I say now that 1 hour. No, that is no make a lot of difference in business life of a nation. We see an overall Macaba no no back at that train. No Maco Mumana Bianiru. I walk by the man. Uwe I said, if we're Macon, I located no matter. The government will reimburse them generously. Now the government will compensate them generously. I will the man pull. Uwe see an oven and Navarro, Makiba Tobodo, motorway, which are motorway, motorway, Yotago. I like everywhere. We see an oven and Navarro, those motorways that you lay Jeffu, near Jecolite. Oh, now all the attack, I can't ejaculate. Where's Navana, a position of Bodoma to compete with the world. To compete with the world in the future. I said, no, Niba, I'll come Macaron over. Now, I'll make home as I can, Mota. Or you go Cabashule, Kashi deserve the Manabani, I need to go Jenny, Kulile Bala, Kulile, Belila, wine and an G. And I reach a Kediba, he developed Maziaka, Motara. We can open and nine is it? I'll melene. It are going up, but I'm a spiritual problem because now our character to Kaishi Akaba or Machacha. And I need a spiritual solution to solving our problem. Okay, thank you very much. I'm happy that through this platform, I have a Butu. Obama and the government into Abido, given to Malcation Gudo Wedo. Just 1 second. Oboto Buna are not very necessary. Now you must have free education. You wouldn't kind government in your free education, your free health care. Obodo Buna choice to strong scientifically, technologically. We see your mass free education. You could get below secondary. You was a unit. Parents again will give you loan from government. Go no bodo. A tier and penny. Na no mazamu jelaho.
Yotago Adam Lot want to go scholarship, non a scholarship. Why I go chap your balwa? Government type we can such things. People are go buy na tawo. Yotago, we shouldn't be this wicked to this point, which is in the government time. But yeah, and military where they are and military. Yotago. Koramelo ya gazela even di. Yotago. Ido brother. Ido di umwanda muna anugi bogo bisu ya na mboto kasiga. Ufonyo ma. Ekele ndo mwa Gamda hozia watch rather na background. So why I na mechi nwara aya man not Ezeaku na obosi abugula afi igwe. Udo de Yotago ngofuma. Ya gazelu. Edo chemo na kwa bigo. Well, 1 minute round up on each of the no 1 minute. Go be a can go one night, you go big. Oh, why the web back or I am more about the mamma go be ma. And what about you? We are not only were very like with that. Man, I'm mad now when talk about into practice. Never I could have been preach here people. Oh, to go say more escalate here. So be a can go for ma. Edo 1 minute, please. 1 minute. Round up. Asim no be atago kwajaze yotago waze munde ba na nti anu ifa wo ma kwata kama ndi fake account na isinna aina ekuva na to kumoto na fa na abia na nwogu nke nwanne anyị nwoke na-eme ekpele a na-ekwu mbọsị ya a capture account ya verified one ebe ọ na-enenekwu mama na ife adịwago mma. So since they can come around and hear us, but all the evidence of anyone about that if I know you know. Only now, no, not doing that. Just like I said, I talk with the other day. As na prophecy I the other day. No, but so not with the prophecy. Why are they? If you get man before I do every day, you know. So if you na all man I got you, on a fag you. So only that was a error. I say like that. We call that. Hey, like. So the thing there, I'm still saying it very clear. And the fake accounts, and the pastor sign, open a father or line. How would that know for fumbos? I ain't a fire in the general of Gajan and Tendi, oil and iron of then well on this, the cancer, you know. Oh, what every Tuesday. I got here to jab and go we get to go Tuesday for your just like go around ministry. I never put them what of whatever for you. So to phone your man idea never go into a ministry. Can I got a garden and I never do. I just say you need to never have money keep to go to phone your just like people are saying it. At least you need money 100, money 10 billion. Oh, but I Bakanisi Bauru, Baragua. They need you around there up. One night we can walk in them can do it. Although we were Bible, then we you know, Fanat TV of more. Oh, Bible, I'm Haji Eliano. Achi, we all. Oh, Bible, I'm Haji, I'm from a flag. Makama, no way for him from our Bible when we all. If we get that. So when I like you doing so now like you do. They stronger so that if you go every Ghana, if I live Jamal, no quality where Baba, if you get so game of an angry where Baba. Oh, I found a Liga, Kiarina Fair of an Eliago, Macona Fan Elia to appear over if you get so 8 more years when I only got account to 69. When I soon be go Nanibo, over I am why you not Roman? Among who here was Arosinia. She is in the Bible. Only the Abba Branya, Yazodo, and Aja and or one Evo Ryan, one you can oil, Opusia, Yanos in the Bible. Oh, Daniel, I chose in Gano. Yabulozo, was I was at every table 9 and 1. Machiaman village, my secretary, play back on the video. To local government chairman, oh no, one about was the we are Kaina Zodok and now what you go or to Google anyway. Ghana, Luciana Bello, Chugumia, Zodok banana, what you want now, he arundo, but even do to an Bosoni, Marifa Danger, Kijaba, Bosoni, Marifa Danger, and to Tolivagi, Kaibi from there. Man, even a man, I had them, man, and Dutch and a half an or in the head, job in mother, because when you see what these guys are doing, you see that they are doing it with that fear. They don't fear of anything. Man, I'm born has a help and
If no one I did at so ya bụrụ ihe ọzọ anyị ga na-ekwu n'uche anyị ga na-drive through ka anyị mee na otu esi eme ya. Onye Igbo na-eme na ọ na congregation nwee ihe o mere ite mgbe ahụ ọ gwaghị nke bụ eziokwu ma ọ gbapụ nwụọ ma ọ bụ tupu eme ife onye ọ na-agbapụ. So ọ bụghị nzuzu ka ọ bụ si ebe na nnọọ belief system ọ bụgo nnọọ nzuzu ka anyị zuzuo ya maka anyị ji Baịbụl were ezuzu ya. So ka anyị zuzuokwa like that otu ahụ ndị nna nna anyị basi akọnet to next were ekwu ife ha ya eme. So ebe a ka m ma akwụsị okwu m tata daalụnụ. Edochie mmụọ na-apụ ezigbo onye obodo ife dị mma ife anyị na-ebe ebe a bụ ọlụla anyị mma ọ ya ka m ji si na onye ndị na-abịa na peji a bụ ndị mụ ife na ebe a na-abịa ge ntị ọ bụrụ ebe a na-akpụ iyi ọ bụrụ ebe a na-aka ọnụ na ebe ya apụtafụ ndị nwere intelijensị fa apụta na-egwu ogwu pipụl a na-ege na-amụta ife anyị na-eme ọ ka anyị wee mụta ife o prichi ma ha na-ejikwa Baịbụl eme ka anyị nwa na-eme mana na ịma nọrọ na-akụziri ụwa niile ibera ka Igbo race ka ebute Baịbụl kontenu 500 years wee na-akụziri anyị generation upon generation na-ada maka Igbo nwoke izi na nwaanyị izi Chineke nna ke n'ụwa akụziziela ụmụ nna nna anyị akụzibela ụmụ ụmụ anyị ka anyị esi nwe ife. But opportunity for us today iji social media wee kụziela ọnwa anyị the right na anyị kwesịrị ịma ka ọ wee baa na ụmụ anyị ka ọ bụrụ the good legacy I keep with our children. So many of our people in this generation ịkpọ ọba kịta ba amara afa nne fe ochie fa amara afa nna fe ochie mana jụọ ife dị na Bible fa ga-agwa gị excellently because no ife anyị kụziri fa. So an opportunity call for us ege ntị n'ife niile ikwu n'ife ogo obi kwu chase them away ndị bịa nkwucha ogwu ụmụ nwanne m ekene m unu. So Edochie mmụọ na-apụ thank you very much. Daalụ nna ya star mmụọ na-apụ ekene gị ụmụ nwanne anyị ndị na-esonye anyị ndị na-ege ntị n'ife anyị na-ekwu cc afọ gị Collins afụrụ gị ekene m onye ọbụla awa nwata gedo ntị isi ka enye 1 minute isi ga-enye 2 minutes mana ọ ya bụ 1 because ana m apụzi ya and ebe ọcha ya efu na my spirit apụgo na arụmụna ọnụ m dịzgo n'iso mana arụ ka dịzga arụ Jekọb. So biko ọ bụ na ị na-abịa program ihe ịbịa gbasa ozi ụmụ nwanne anyị dị na-esonye anyị some of you ya gụrụ bịa anyị na-ekwu okwu ọ na-atọ share the program click like as much as you can ka the program nwee ike dị na-agbasa. Abụrụ m onye na-eso spirit I know the follow spirit but even na-eso human beings no human beings ya mere otu anọgide ọ na-aka ji ya m ọ mmadụ ya abịa bịa nyere m aka ọ kpaji ya m ọ mmadụ ya abịa. Our ancestors na ọkọkọba anụmanụ oje n'ukwu osisi mana ọkọba mmadụ ọchọọ mmadụ ibie mmadụ ka eji aka enwere mgbe ba ji si anyị nọ spirit ife gbaa anyị ewu nọ mmadụ ife ọ na our ancestors na-eme bụ mmadụ ka ba na-akpọ afa anụnube na anything na our ancestors na-eme fa na-refer to mmụọ ife ba na-agba ya mmadụ ife ọbụla ba na-eme mmadụ ife a ga study si no ebe ọ bụ na these wise men ejerọ to mmụọ gịnị ka ndị eje na mmụọ ịchọnụ ka nsobe mmadụ bụ ife ba na-egwu ka ife dịrị na mma nsi ebe a jee China today ana m eje China ịkọnet with mmadụ na China ọ bụrụ mmụọ nje UK nje South Africa nje Dubai ọ ndị ọcha ka mụ na ba na-eji meet mmadụ ka ba bụ. So biko our brother nwategode ntị m sị na onwe ife ya chọrọ is deliver to ndị Igbo mụ nye 2 minutes mana to me 2 minutes ya dị too much ya were kene one nwategode ntị mgbaga n'ihu biko ka nkụrụ ozuo na ọdịsị ma ọsịsọ. Yeah, thank you. Yes, anyị na ife na-ekwu wee itoolu biko. Ịmana nkịta aka ụtụtụ ebe a so ụmụaka na-arahụ ụra so ihe chọrọ ikwu enwere one thing chọrọ ime adreesị ya. Can you hear me? Yes, ka n'iru. Okay. Ndị Igbo ka m chọrọ inye adreesị ịmana ka m asị m kwuo anyị nwawo millennium as in ama m maka gụnwa because I remember mgbe m na-eto n'Ọnịcha enwe mgbe a chụrụ Tunde and Madam Vovo ama m ma mgbe enwe boys oye n'Ọnịcha. Yes. 1986 ama m n'ọsọ m aga na nọ. Yes. I was young but ama m ife na-eme. Okay, me too. I'm young, but I'm because I want to be all in my hospital and I hospital or a IB. Now my daughter building Kanaya Hospital or a IB before I convert here to Kanaya Hospital. So now, we watch the whole Nigeria. It's also now Igbo and the Kega with one powerful person. Like now, you can hear the Canado and with somebody like Kabaka, Tony Kabaka. And when we Anene would be there. Ndị Igbo don't condone those things. Aya na ha save nwa pụta sị na onye a
powerful person threaten ndị obodo. You watch, okay, after that time, I bet you Tunde na Madam Vovo, a lot of them, boys, then ka guy, ebe watch kwa the ihe ọjọọ bidokwa again, eberezikwe Bakassi, fight ya against them in case of ndị na-ekwu maka ndị Igbo na ha achọghị iwu ndị Igbo ka ha ma na ewe special species. Now, mgbe achụcha abịa and they watch ya, this thing na-eme now another revolution. Ihe a na especially this thing in na-ekwu now another revolution, but obviously na social media wee na-emezi wee na-fight ndị Igbo ka don condo ya ndị Igbo ka na-agwa ndị Igbo don condo bad things ndị na-eme ihe ọjọọ ise ajife ayada condo ajife. Yes, ayada condo ajife. Ọ bụghị maka na like ndị pastors a ndị Obi ma ndị a no, all because of na ya achọghọ ka those things ba anyị ime. And let me tell you, ọkwa that boy Soye ka a na-emekwa na social media sorry na social media now. Boy Soye ka a na-emekwa, but a na-emezi in a way ọ dịzie ka enwere ịma na ọ bụrụ na ọwa n'ụwa na aka emebigo ndị aka akụrigo many ụlọ ụka na mana abịazi na social media because na uwe change go a na-emezie. You got my point. So onye ndị nwanyị njekwe ndị Igbo kwuru da ha bido ịma na onye amaghị ebe enyiri ozu na-ebido na okwu abụọ dị ozu. Anyị nwa ma mgbe mụnwa na especially mụnwa ama m mgbe ebido na-achụ ndị ọjọọ onye oshi tolitekwa ha na-achụọ ya kutuo ya anọkata like a na-ebridge now very soon ma ndị anọcha na bush ị ga-afụ na anọkata ndị anọcha na bush ị ga-afụ ya anọkata ndị Igbo raizie kunie kịta ndị anọ na bush ifu ka esi chụ ha ọsọ ndị a na-egbusi ndị mmadụ na-ekidnap ị ga-afụ ka esi chụ ha ọsọ. So okwu na-ekwu jos ka ihe a ka m chọrọ egwu onye ọbụla mma ihe na-eme n'Igbo land. We don't condone evil. Anyị bụ ndị na-emebi ihe ọjọọ. Anyị enweghị people like Tony Kabaka, anyị enweghị people like Anini, people like MC Oluomo. We can't breed those people in our land. Onye nwa mere anyị ji wee dị special. Ndewo. Okay, thank you very much my brother. Okwu you go talk if you. Ka ụmụ nwanne anyị na-ege ntị ife ọ na-eme ka anyị mata na anyị nwabụ ndị Igbo adịrị anabata ji ibe onye akpata mmadụ pụta ọsị jee ndị Hausa va na-eme ibe anyị na-eme, ndị Yoruba ọkwaba na-eme va na-eme ibe anyị na-eme. O nwero ndị beba na-eme ụda ji ibe ndị be anyị ji Baịbụl eme. Ndị na-emekwu ya emewu ụmụ nwanne be ahụ ndị be anyị ka na-emekwu ya. Onye akpata anyị ga-ekikila against it because na ịpụtasị mmadụ onye bụ onye Igbo as a Christian ya bịa ka ọ ka na-apụ tait bifo Chukwu wee zi ekpere. Kedu ife ọ na-enyere Chukwu ego for? Kedu ife onye Chukwu nya Kenya? Kedu ife ebe mmadụ na-anara anyị egosi ka ihe Chineke 10%? Why should even God nwee interest na my 10%? Oso mbu katọm, oso nta afụfụ every month mbuzie katọm ewere 10% je ana menye 10% for what? Kedu ife ọrụ elu ọrụ awe kwa salary? So ndị ofe mmanụ a na-emekwu ya na beva bụ ndị Igbo ka na-eme ya. Onye akpatara na ndị beva adịrị ekike against it. And ịma na ife beva bụ ịbịa n'ụwa niile ọsọsọ anyị nwabụ ndị Igbo na-asụ oyibo na everything. Most people nọ n'ụwa na-eme ife ọhụrụ na language ga na-anọ na parliament ma asụsụ beva ka na-asụ adịrị asụ English ya na asụsụ beva. Enwere one general language onye ọra onye obodo anyị mụsie it. Ọ bụ na ịrụrụ ya nke a gbasaghị nye ka na-eyuzu na the parliament. Ị ga-most things na-ediscuss na the parliament all that language ya. Mana fa enwecha ndị bịa n'obodo a ndị Naijiria ba anyị ji obodo a ndị ofe mmanụ ma ndị Asa wuru ndị obodo a ba nọchara parliament n'obodo a na-asụ the language. Mana ọsọsọ anyị nwabụ ndị Igbo ọ ya ga-epụta onye ọbụla na-asụ soso oyibo onye ọbụla na-asụ soso oyibo nwere ịchọ ịsụ asụsụ ba anyị. So the main thing anyị kwesịrị ịdị na fight kịta otu anyị na-asị ndị Igbo bụ ife ọbụla ga-eme gịnị ka anyị bịa ọnụ ka nwanne ọnwụ onye na-eme aja ibe anyị efopụ aka n'ime ọka anyị eropụ aka n'ime ọka ka ọka nwee ike grow. Anyị adakondo aja ibe like nwatagodo ntị from age to ages a na-achụ aja ibe niile na-eme n'ala Igbo. O nwere mgbe o ya erue ekpe ụtọkwa ndị mmadụ awaịpụa eguru ebekwa ndị ọzọ. Like he said, I was very young mgbe mmebe Oye. Now my first time in the history of this world he experienced tear gas. Ejen na nke my sister kuma ọ ga-amụ onye our housemaid ọ ga-amụ ma ejen na nke obi na nọmba eji ọzọ ma gara n'Ọnịcha. Ejem ebe ahụ days from school ego close school ebe mee that na onye my first time tear gas ịba n'anya. I could remember the time of Bakassi etogom of Mama Liver, the time of Bakassi. So many organizations they created to wipe out even an Igbo.
I wee mekwa ma nke bụ bankụ ma ife niile emezi nkịta ma nke anyị na-eme na social media ọ ka anyị wee wapụ ajive. Yes, ọ bụrụ onye bụ onye Igbo pastor bụ man of God today na-apụta elesi ndị Igbo olive oil na-asị anyị na spirit ga-solve life problem anyị na-enwere ike isolve onwe anyị, ndị Igbo a na-atụ ego na-enye nya nwa ka ọ wee solve problem ya by building church. Why can't we kick against it? Ekwesịrị na the same spirit ya ga-enyekwa nya ma ego ka ọlụwa church. Mana ọ bụrụ na ị na ife dịka over 100,000 people ego wee na-alụ n'ụka, then na-agbaziva na spirit ya emere ife mmadụ na-apụrụ imelefa. Who is doing your own for you or spirit? No, human beings. We need to let our people to understand the foundation. Of one nature, if you will be watching you. One day your eyes will open. Your eyes will open. Then you join where the Mali fellow. So what are you doing taking off, man? So because one day so now you can moon. Because open issue about program I try ya see enya support why by the here them walk even in a waste of time. And what no below build or whether with your belly, and what over build or whether with your walk, and what over build or whether with following spirit, if all a man or what the physical, and what if a man or what the spiritual, there is no power in spirituality. Or never done the Tulumpu. I want a program I never buy. I can not come the man called it. Or Brona come when Munke to support the program I na Galilu Guy when I went home one night over the ditch. Ndi Bunina man sustain, Ndi Bunina man like Srivine. Even if na long life and prosperity, ndị Igbo niile ama ngwet kama ọsịka ya nwụrụ ọkwa na ọgwaja asị na onye na-elezi long life and prosperity mma nwụ mee were nke since no si from waja otu aka ụwa dị onye ọbụla ama like srom onye ọbụla ama like Stephen na-ekwu. So biko mana gị nwe ya like ya like ana m ekene you because no the reason mmadụ na-eme program people abịa gee ntị ma people ekwuda n'okwu ma mmadụ enweta interest iweta time ya mmadụ iweta time ya bịa ebe a nọrụ na-ekwu okwu ọkọ wee dịrị anyị na mma. So ekere m onye ọbụla na-ege m ntị anyị Go TV mmụọ na-apụ apụ imecha ọbụna ife anyị gwa m na ọgwụ ọkụrụ otu isi ikwue ka anyị gwa ụmụ nwanne anyị ka o si dị ngotego ka basobe dị isi ya new page na ezigbo mmadụ ka ewe aka ya dị ọcha ọ bụrụ ịbụ onye aka ya na-adịrị ọcha mụ na ndị aka ma na-adịrị ọcha adịghị eme ka ibe ka esi isi ịtara anyị gota afọ kọmentị niile ma taa ka niile ọ karị ọ dị too much edochie mmụọ na-apụ apụ ekene nke. So biko ụmụ nwanne m ọ ka ọ dịla anyị na mma and ọ ka adịla anyị na mma. Ife our ancestors na-agụ n'ọfọ bụ na ọ ga-adịla anyị na mma bụ adị na-asị Chukwu gozie anyị maka na ma na o nwere ibe Chukwu ya emela anyị na o mesigolo anyị na onye ka oge faji asị na ọ ga-adịla ya na mma motivate ya ọkụkụ na-aba nna ya n'uche akọkwana ya okwu ijipụ ka ihe eji nata nwere mgbe o ji asị na Chineke nna ya eru iduchi ya azụ ọ magoro na Chineke ya edoro na ọgị nwa ga na motivate ka ị mara na ịkwa na ya abata ọ ya bụrụ ịpụ anyị na-eche ka Chukwu mmụọ nsọ duru ịpụ ebe akụjie gị ọkpa ka ị mara na ife ọbụla ị na-eme na uche ya dị ya ka ị pụa ka ị wee bata oive our ancestors mee. Anyị adịra agba ụmụ nwanne anyị na-eme pastoral work mgba anyị nwere onye anyị na-agba mgba because na ife anyị bụbụ ndị Igbo na ife anyị na-ekwu ajọ ife eji aba Jizọs na aba Chukwu na Christianity eme fapụsị ya ibe adị mma mana ọ bụla fa continue we have to continue talking since Mathias Ezeaku stop communities ị mana arrange kịta ama mmezi ọ ya achọzi arụ ibe ya na-afụsị ya akpọta ovu onye agụ aka ebe isi osi na-erugwasị ya chi ya azụ na-enwezi prọfesi bụ ndị be Enugu onye kpụ isi ama mbịasị n'enyi chọọchị na ala Igbo mụọ na Lagos asị na ofu ụzọ. We have to start looking for the person. Enwego organization may create na imere anụ onye isi kpụ ofu ụzọ anyị achọba onye a example ka ọ bụ to us anyị ewere eje present ya to gọọmenti na so church na-asị na onye akpụ isi mana anyị abụghị eme nkwagharị na o kpuru isi na ọ na-abụ ụzọ na-eje deceive ndị mmadụ gọọmenti elukwe into it anyị ewetaka ya si work so onwezi pastor ya die na nke anyị ewetakwala ya si work na put into consideration bụ na any pastor ọbụla ọtụ ya wụrụ pastor Chris ọtụ ya wụrụ Oledipo ọtụ ya wụrụ ọya kilomita ezi onye nwa anwụ anyị ga-ajụsị ya wụrụ Yoruba we present it to the government na onye a dị ndụ na ọ nwụrụ anwụ so that government will know what they are doing. We are fighting for our brothers and sisters. We want to liberate them from blindness so that n'ibe ya dị mma ka onye ọbụla nwee ike were isi na-eche echiche how to survive otu ndị ọcha si eme. So ekene m ndị iwe na-ewe wee wezi n'unu mụnwa bụ somebody man na onye defeat ya na-ebe akwa most Christians defeat bụ unu ọbaruru onwere ibu na ha dị ọnwụ na ọ bụrụ ya like I said earlier ebe unu si na nwoke a bụ Jerry pastor na ọdụrọ powerful anyị na-enye unu challenge na pụtanụ ndị dị powerful like pụtanụ Ebuka pụtanụ Lazarus Mmụọka pụtanụ Chala Ọkụ
pụtanụ Ọkụlelele, pụtanụ TV Joshua, pụtanụ Kedafia, Jerome, pụtanụ Mbaka, ndị niile adịsị powerful kafọ ọnụ, pụtanụ va. Anyị ga-amụ ya ọkụ va bịa atụ ịba n'ime ọkụ a ka va pụta ka Shadrach, Meshach and Abednego. Anyị niile anachi ya azụtụ Christianity. Mana ọ bụ na ọkụ gbagbuo ebe anyị anachi ya tụọ omenala. Pawa adịrọ n'ibe aba na-eme n'ọgwụ nkaba na-egwu ụmụ nwanne anyị. Ọnya bụ ife anyị na-ekwu, onwere ofu single power dị na ya. Fanta niile onwe challenges reality hit ya. Ọ na-abịa jụọ congregation bụ ego, congregation bụ eweta ego solve the problem. Why can't spirit solve the problem? Since spirit cannot solve their problems, ego spirit can solve your own. We are trying to open your eyes, from blindness, piano light. Christian today on darkness. If our darkness called because I use here by no now you feel you come for what? The only person that can put you human beings. Putin you know not chat to the Ukraine. President Mali but Trump then I hope people can settle what on a Biden no dia sisi move in war will let the American just sponsor and the mother. Today America is calling that small boy na anti-moving na in the Ukraine. Mr. Man, come back to you know the mother can go in this country. Come back, no one day now. There can be settlement, can be dialogue. What on that what in our dog with you shishi. On your sponsor America go a new president or not boy give the now miss back. Your mamma don't go na that him. Your mamma don't go yet. Why not you say Bulana Bella? Mano, when I talk contrary, I support you, put on the mother, I have a no review, no Russia, and Russia appealed from edges to edges. So, all we very now kind of fight, can eliminate here among ourselves. So that one night nobody teacher, Yala, no Gumaki, former Fanafu, but when I come here, I need in there. I don't know why you know what they can live with people in a foreign country. I don't know. More on the guy, and more about it, but I not dominate you. Could go over one meeting. I dominate you all over the world. On a more no fully for much in America than I need. And what on a case in Canada than I need. And what on a case in Australia than I need. And what on even people need a bill Australia since 70 years, you know, say, no, if all my about from Australia, I think I need. Or the same thing with America, or not even the knife and America, you goes up, Pula, Pagona, Pelican, America. Can them a cable that boss or one, no. I cannot there. Bring any for money now down. Like go be said, anybody capable of real reform, but I got eyes since you needed Nanibu 100%. What the best hospital in the world, Nanibu, since I am the best church. This world, I am the best church in the world. Catholic Church, we go on a each church, but and well, Catholic Church, I know Lagos alone, carry 1,000. Can I live in our lega did develop where I buy? Lualo Mania, incredible money, demon, buy them, would they take care of them? Equus again, you couldn't die free medical care. He didn't want you would general no why you go and then all before I and must see among them one whereby I will see why we could another Jenna. Hospital, if I done a devil, why buy the cheap and I'm on a mood, they could see everywhere. Or if I not talk, I will. So, in the same idea, but I say I fight the body of the Christ. I have to fight the body of Christ. If I not fight the IGF, is the body of Christ and then condemn one IGF, name one IGF. Given that your body of Christ, I'm functioning. And I will name one IGF. Now, media to last year, media put on fake testimony. Fake testimony. Open Jesus in the middle of Mania, no pastor on Nigeria today, yeah, no milk or fuel. And what even the look for? You must do that before I will believe in you. Open up your fake. Jesus, but I am we believe you. No, now made the walker. Family, I need that we will go mother territory. And what family did I need this in this generation? Since 70 years to today, mother train and Benimia, and when they move to Lang to a moral family no need today, since 70 years, we have mother talk now Benimia that family. Well, but look at Jesus, you know, no. So why is she deceiving us? So people like an moon, in the way where was known. Mathias now look at it work. Mathias is powerful and need more than Jesus because he's bringing Igbo people together.
they treat no they treat medical, they treat no they treat mental slavery. Many things on it to make sure na buy the man. Now your pass biko ka we get together or to separate. No, ka ide call ka we get team way up to build. Makana come million or make of so many of you are because you need Jesus Christ of Nazareth. You're not telling one day you need Mathias Ezeaku. No believe on Jesus. Can you Jesus in them all over the world? Onya build America? No. Onya build Canada? No. Onya build Australia? No. Onya build UK? No. Onya build Europe? No. Onya build Israel? No. Israel all find ways in a batch or give a live up whatever. He never buy walk. Twy mana gị nwa bụ Bible na-asị na-eji agọlụ mgbọ ka Putin nwetakwa iwuti Bible iji agọlụ mgbọ a ka ị nwee ebe ihe nweta anụ. Ekene m unu ọ nwanne unu nwoke waja awaja ofu onye nwụrụ ọka aka ya dị ọcha aka nsị ada ama aka aja na aka ikpeazụ a ka ọ dịzịa m ụmụ nwanne m stam mmụọ na-apụ apụ ekene nge Kito Kenya ekene nge ị ka na-abata mana ibe dị mma edochie mmụọ na-apụ apụ mma mkpozi nwa afa ndị mmadụ n'ebe a na kọmentị erika Collins afụchala nga obele yes afro Humphrey ta ọ dị busy or the all night because in isi naanị Igbo pụara bụ Jesus Christ gbago UK even in one spiritual problem you nweta ọrụ echi ịmana na-eje my night shift na ọrụ night vigil ga na-eje na UK no night shift you go and make money na ọ bụrụ ije na Jesus is setụrụ amụ ga nchọrọ ibe m nwere ya itizie mkpu isi ya na-awa ịkwa n'ofiisi na-alara ụlọ achụwa ya n'ọrụ. So isi na Bible kita inweta ọrụ ifu na enwere spiritual problem na-enye iso na onwere ibe our ancestors mere disobey no n'obodo adịrọ mma. David ekene nge ibe na adịrọ mma gọọmenti adịrọ mma and gọọmenti adịrọ mma ndị ọcha the cause. So many of people na yes ama na ndị be anyị gosi people to effort make many things but they should free us. Anyị ka nọ under colonization, anyị ka nọ under amalgamation, anyị ka nọ under mental slavery. Mbọsị ọbụla ndị chapụta agba ndị oji eziokwu ya different ifu na ị nwere any problem otu ndị ọcha na nwere onye ọcha ya etosiere n'ụwa si na ya nwere any spiritual problem ka ego spiritual problem ka ego wụ n'Igbo just transfer go there n'ọnụ Igbo ka ife wụ spiritual problem no nwere translate ya n'ọnụ Igbo nwere ife ọ bụ because n'obodo adịrọ mma kama pastor ya agba eziokwu si na your problem is spiritual because that ife na-eme ọ sị na the spiritual na ihe afrịa na ị nwere anya mmụọ golo olive oil golo scent golo candle igoli ya nwere make ego jọba flight je America nye holidays ijezia na amụ kị na spirit ya na anụ iset sigide ya nwere ike ole ka ya kidney nwee kidney problem or liver problem or heart problem ya nwa nọlọ ọfụma na-echenji na-eyi Gucci cloth watch most past Nigerian pastor designer clothes na eja $500 £1,000 €1,000 designer clothes ka ego with their source of income ka ebe fasi enweta ego kedu ebe fasi enweta ego gị nwa na-abịa chọọchị shishi afọ nwere ọkwa ụgwọ nọ ihe akwụ ụrọ wara ụmụazị ụgwọ akwụkwọ ihe akwụ ụrọ gotakwuo mmiri ya ibirọ ma niile eje ụka na-atụ ịwọ 1,000 2,000 ka Jizọs wee gozie ya 1 naira times 1 million is 1 million naira mazialụ dị plenty people na-abịa chọọchị ego nebe ji enye onyinye ogoro na 100 naira times like ife ego nebe na-emebi ya mere everyday a na-eti program is to generate money not to help your life program niile na-eme is to generate money mana anyị nwa na-ekwu ebe a na-ekwu ya ịmara ife mana ị na-afa ya asị ajọ mmadụ ị na-akpa anyị iyi anyị amara ife anyị na-afa iche the body of Christ anyị ya ata afụfụ anyị ya eme nka ọ ka ọ dịrị gị na mma ọ ka ọ dịrị gị na mma ọ bụrụ ka ọ dịrị ọ bụ na just na ọ dịrị onye ọ dịrị na mma na ọ dịgolo gị nwa gaba na adị n'alụ ndị ọzọ I will not come out here and talk ọ dịgolo na mma ndị na-agụ ya agụ and I'm from poor family from poor background wepụta yes so mana otu o digoro na mma nwale eziokwu I have to preach out to my people ka onye ọbụla makwala eziokwu ekene m unu ọ nwanne unu nwoke waja ofu onye ụmụ dị ọka aka dị ọcha ka emesịa m. Please subscribe on this channel and share this video, like and comment, drop your thoughts in the comment section. Thank you for watching. If you watched this end, subscribe and share. Thank you.